Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvents herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Chineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413 or Ụtụtụ ọma Chineke, ụtụtụ ọma o. Ụtụtụ ọma Chineke m, ụtụtụ ọma o Chineke, ụtụtụ ọma o Chineke m. Nwanne otu onye, ụtụtụ ọma dị nwanyị si mkpe. Agbata obi nwa mgbenye, ụtụtụ ọma gụ na-eche mba. Agbakwule zuru ike, onye na-eme mma o. Odogwu akata aka, Chukwu kadibịa, ụtụtụ ọma o Chineke, ụtụtụ ọma Chineke m, ụtụtụ ọma. Anyị ekene gị eze Chukwu okike Abia ma eze anyị kpechachara ọgwụ amama amacha amacha, ugwu nyere onye ọsọ, ugwu a narị atụ egwu, ugwu a narị ama ọkwa, ebe ka odike oburu egbeje, nshansha mmiri na-ebu ogwe otu aka na-eru mba, anụ a na-agba egbe ya na-ata anya anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Ọbata unu dị mma, ọbata obi, ọbata osu, eze ndị eze, ekene m gị. Mụ na ụmụnne m ndị Caregivers International Corporation ekega ụta ụbọchị bụrụ afịolie mmiri. Chukwu, anyị na-ekene gị maka na imere ka anyị lalụ n'udo ma tete n'udo na-enwero nsogbu ọbụla. Anyị na-ekene gị maka na imere ka anyị dị ndụ n'ala nke ndị dị ndụ. Anyị na-ekene gị na ọgọ na afọ ọma gị n'ebe anyị nọ, ka isi echekwa anyị, ka isi edu anyị, ka isi anọnyere anyị, ka isi agbazile anyị. Anyị na-eji nabata na-enwero nsogbu ọbụla. Anyị na-ekene gị ka isi ebulu anyị agha zoro ezo ma nke mpụta ife, agha mmụọ na agha mmadụ. Anyị na-ekene gị n'ikuku ọma nke inyere anyị n'efu. Anyị na-ekene gị n'ife inyere anyị n'efu, ikuku inyere anyị n'efu. Imekwere anyị nwee a na ebe anyị na-azọdo ọkpa. Anyị na-ekene gị ngọzi gị niile bara ụba n'ebe anyị nọ, amara gị ebuka. Anyị kọba mmesoma gị n'ebe anyị nọ, n'isi ụmụaka anyị, na ndụ anyị na ezinụlọ anyị. Chi ga-eji, chi ga-abụ, anyị wee na-ege ekene ebe ọ dị ukwuu, na-asị gị daalụ, na-asị gị deje. Chi nke ukwu, ebute m onye ndu anyị, odogwu akata aka, oke nna anyị nwere, agbata obi nwa mgbenye ọtọpụ ịnọ na mkpa, ọchịrị ọzụọ ka o buru ụzọ, igwe ọgara gidi, bụ Chief Daniel Chika Ọkawa n'ọfụ Ọka, na nnukwu nna anyị ji eme ọnụ achara ugo nwaanyị anyanwụ ụtụtụ, enebe ukwu egbu efi osodi eme gorimara obi di ya, bụlọlọ Daniel Chika, chi nke ukwu. Chukwu mara onye kere mana onye kere amarụ ya. Anyị ebute ha n'iru gị wee na-ekene gị na ndụ na ọgọ n'afọma gị n'ebe fa nọ, ka isi echekọfa, ka isi edufa. Chukwu, anyị na-ekene gị
ma n'ezinụlọ ha ma n'ebe fa na-alụ ọrụ ma mgbe ha na-agba n'elu mgbe ha na-efe n'elu anyị na-ekene gị ma mgbe ha na-aga n'okporo ụzọ Chukwu anyị na-ekene gị maka na ị na-edu ha na-eje ha na-eji nabata na nwere nsogbu ọbụla Chukwu ikwe ka ọ bụla ha kwafuo n'ụzọ ikwe ka anụ akụkọ ọjọọ n'ise ikwe ka ndị ilo nwa ikwe ka ụta ndị ilo na-agba n'ebe ha nọ ruo ofe arụ Chukwu ị na-eji aka gị wee na-ahụ mgbọ niile na-abịa ebe ha nọ anyị na-ekene gị n'ebe ọ dị ukwuu Chukwu anyị na-ekene gị wee sị gị Chukwu kwe ka ị gọzibere anyị nna anyị na nna anyị a gọzibe ha were ndụ were arụ ike were ife akụ n'ihe wee walụfọ ọjị Chukwu ebe ha si na agụ ama ngụbụ ụmụ ogbenye ebe ha si na ndụbọ na-atụ n'ọnụ ga-enwekwa ndụ ebe ha si na ndị echeta aga ya ga-enwekwa ndụ ọzọ Chukwu asị gị biko gọzibe fe ụtụtụ na-efe n'abalị asị m ebe ha si eweta Chukwu ọya agwụnata agwụ were akụ na ụba nke na-ama ngụta ọnụ wee chọọ fa mma gboro fa mkpa ha niile ka nke arọ ka nke mkpụrụ obi nke gị nwere bụ Chukwu ma nke anyị na-amarọ asị m na ha ga na-eje nabata ịzụ ha ga-abụrụ ha wele ije ha ga-abụrụ ha ije awa maka na ije na bụ isi ije asị m na ọ ga-abalụ fa na ọ ga-edoro fa ọ ga-agaziri fa mgbe na-ebutekwa ụmụnne anyị ndị ọzọ ndị niile na-eweta onyinye dị iche iche ndị niile na-akwado Caregivers International na ọ na-aga n'ụwa niile na anafa Caregivers ụwa niile na obodo niile na Igbo ana m ekene gị Chukwu sị gị daalụ ebe niile ha si eweta Chukwu asị m na abafa na ọya akọnatakwa akọ fa na-eweta mmachi kwuru mmaji gọzie fa gọzie all the mayors all local government presidents niile gọzie fa the local government chairman gọzie fa ndị niile ma ndị igwe ma ndị ọzọ ndị niile na-eme na Caregivers a na-aga n'iru na ọ kwụsịrị akwụsị kama ọ ga-akwụsị ọ na-aga na-agami n'ime Chukwu ndị dị etu a gọzie fa ka ha si agba mbọ ma n'okwu ọnụ ha ma na ntụziaka ha ma ego ma ife ndị ọzọ Chukwu kwụọfụ ụgwọ gọzie fa gboro ha mkpa ha niile ka gị na gị nwa bụ Chukwu ma nke anyị na-amarọ asị m na ọ ga-abara nwoke ọ ga-abara nwaanyị ndị na-eweta onye dị iche iche mụ na-eme Caregivers na-aga n'iru gọzie fa were ndụ warụfọ ọjị were ike warụfọ ọjị wee na-ebutekwa ụmụnne m niile ụmụnne m ndị ụka na ndị nwaanyị ka anyị wee nọ na Caregivers International Chukwu ana m ekene gị n'isi onye ọbụla Chukwu ana m ekene gị asị gị daalụ n'ife ị na-eme na ndụ anyị n'ife ị na-eme na this Caregivers International ọ dịrị ọkụkọ ọ dị egwu mana anya mana anya mmadụ ọ dị egwu Chukwu asị gị ka ị gọzibe Caregivers International n'onwe ya gọzibekwa ka ha rabụ ndị na-eme na Caregivers a na-aga n'iru ndị ụmụnne anyị na-eje obodo dị iche iche Chukwu daalụ fa na-eje fa na-anata anụrụrụ m akụkọ ọjọọ ife ọjọọ na-eme n'iru Chukwu na-eme ka fa nọrọ n'azụ o mekwara n'azụ fa nọrọ n'iru ọ na-eme n'iru n'azụ na-eme ka fa nọrọ n'etiti maka na sonye si ada emerụ arụ chi nke ukwu ekene ka na-ekene gị n'isi ụmụnne anyị niile fa na-aga obodo dị iche iche na-aga n'ime obodo dị iche iche Chukwu anyị na-asị gị deme daalụ ka isi echekwa ha Chukwu daalụ biko ana m ekene gị maka na ikweghị ka ọbara fa kwafuo n'ụzọ ikweghị ka ọbara ụmụnne anyị akwafuo n'ụzọ ikweghị ka ọkọ ka ọfa ikweghị ka anụ akụkọ ọjọọ ka ị ga-ebutere Caregivers ife ifele ma ọ bụ aja afa Chukwu ana m ekene gị n'ebe ọ dị ukwuu asị gị daalụ chekwaba nwoke chekwaba nwaanyị dube nwoke dube nwaanyị ana m ekene gị ebe ọ dị ukwuu were ndụ na arụ ike ife akụ na ife enwenwe wee gịnị wee kwa onye ọbụla ụgwọ ụzọ ọbụla onye ọbụla si agba mbọ ịfụ na ọnọdụ a na ọgbakọ a na-aga n'iru asị m Chukwu gọzibe nwoke gọzibe nwaanyị asị m na tata bụ orie mmiri orie na-erote ndụ orie na-erote ife ọma asị gị na mmiri na-asa ife nwere ife na-asa mmiri na asị na ife si ka isi iburu gaa na mmiri gasa ya na ife luka ino mmiri ka eji asapụ ya mgbe sị ka Chukwu teta bụ ụbọchị bụrụ orie mmiri ka o lotela anyị ife dị mma n'ụbọchị nke taa lotela anyị ndụ lotela anyị akụ na ụba lotela anyị ife anyị ga-eri ma rụpụ nke ga-eri ife ole ga-echi aka mma n'ụzọ n'iro n'ụbọchị nke taa asị m ka o lelopụ ife ama tupu anyị na-abịa nke na-echiri aka mgba n'ọnọ o lelopụ tupu anyị na-abata asị m na ọpụ nabata anyị ga-abụrụ anyị ngọzi ọ ga-abụrụ anyị ngọzi ọ ga-abụrụ anyị mma aka na iru na-arụ aka na aka ekpe igbo n'aka na mma igbo n'aka ekpe mma ọma ga-emela ogologo ụbọchị nke ndụ anyị n'iru ka anyị ga na-aga Caregivers ga na-aga n'iru
maka na enwe na-ama n'iru mgbe sị na m ka meela anyị ọ ga-agazi ụbọchị nke tata bụ orie mmiri, ụbọchị a ga-amara anyị mma, izuụka a ga-amara anyị mma, ọnwa a ga-amara anyị mma, arọ a ga-abụrụ anyị arọ ọma. Ọfọ ntị ka bụ ọfọ na-agọ n'isi nwaanyị wee sị ka ọmaka meela onye ọbụla ụbọchị nke taa. A sị m na anyị ga-adịkwanụ ka echi, a sị m na echi anaghị agwụ ụzọ anyị ga-abụkwa n'ụzọ mmiri, maka na ụzọ mmiri adị echi ka m si wee gaa ọfọ ọta ụbọchị bụrụ orie mmiri n'isi ndị Caregivers niile. Otu a ka ọ ga-esi wee lee. Eji m afa Chukwu okike abịa ama na afa nna mụrụ Igbo na afọ mụrụ Igbo na mmụọ aja na Igbo niile wee na-ekwe ise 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 ise. Agazie Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices, even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta omenala na ọdịmma ndị Igbo. My God is able, I know He's able. I know my God is able to carry me through. My God is able. He's able. I know He's able. I know my God is able to carry me through. Yes, He has healed the broken-hearted and set the captives free. He healed the sick, raised the dead, and walked upon the sea. Our God is able. He's able. I know He's able. I know my God is able to carry me through. Yes, my God is able. He's able. I know He's able. I know my God is able to carry me through. Yes, He has healed the broken-hearted and set the captives free. He healed the sick, raised the dead, and walked upon the sea. My God is able. He's able. I know He's able. I know my God is able to carry us through. Yes, our God is able to carry us through. Every member of the Caregivers International, our international director, God is able to carry us through. For the word of God says in the book of Hebrews chapter 7, it says, therefore He's able also to save to the utmost all them that come to Him by Christ Jesus. God is able to set us free. God is able to deliver us to the utmost. God is able to lead us to the utmost height in life and ministry. He's able to lead us. He's able to do exceedingly abundantly above all we have asked, above all we have believed Him. In the name of Jesus. It doesn't matter what we're going through. It doesn't matter what we are going through as an individual, as a group. I want to tell you that God is able. With God, nothing is impossible. Therefore, this afternoon, Father, we want to say thank you. Thank you, Almighty God. Thank you, mighty God, for preservation of life. Thank you for the battles you have been fighting for us. The visible battles, the invisible battles. Thank you for the victories you have given unto us, O God.
Thank you for having led us from last week, oh God, to this new week. We appreciate you. Lord, we say thank you. Thank you for the preservation of our life, the life of our international director, Chief Daniel Chika. Thank you for preserving his life. Thank you for preserving the life of the children. Thank you for preserving the life of the wife of God. Thank you, Father, for seeing them through. No, mighty God, every challenge they've gone through. Thank you, Father, that today, every challenge in their life have tossed into a testimony to the glory of your name. In the name of Jesus Christ. Lord God, we want to thank you for Caregivers International, Lord God. We want to thank you, Father, for our national representatives, Lord God. We want to thank you, Father, for the local government representatives, for the world representatives, Lord God. Thank you for preserving our lives, sir. Thank you for thus far you've led us, to God, in this program, oh God. Thank you for the recent program that just took place in Amaya. Mighty God, the spiral. We give you praise, Lord. We worship you. We exalt you. We magnify. We adore you, Lord. Receive all the glory. Receive all the honor, adoration, excellency, majesty. All that is worthy of praise, God. Be ascribed to your name, King of glory. Lord God, in Jesus' name. Chineke imela Chineke, onye naanị ya bụ chi n'eluigwe, onye naanị ya bụ chi n'elu ụwa, echeta obi esi ike, agbakwuru ezuru ike, olileanya nke ndị nsọ. We give you praise, Lord. Lord, we worship you, Lord. Lord, we exalt you, Lord. Lord, we magnify, we adore you, God. Receive all the glory, receive all the honor, adoration, excellency, majesty, God. Be ascribed to your name. Thank you for frustrating the plans of the wicked, frustrating the talkings of liars, to God. Thank you for making diviners mad, and their hearts cannot perform their enterprises. We give you all the glory. We give you all the honor, adoration, to God. Excellency, majesty, be ascribed to your name. Lord, we want to thank you, Father, for as many, of God, as are connected, of God, to Caregivers International. We want to thank you, King of Glory, and thank God for the Obinwannem organization. Those that are promoting of God, the Caregivers International. We want to thank you for our international director, God. Lord God, we want to thank you for your hand that is upon his life. We want to thank you for strength released unto him, oh God. We want to thank you for the heart, oh God. Mighty God, we have Yeah, we are given to hearing him, you, oh but God, for the less you can see privilege. our brother For is the born, praying. Father, King of Glory, God. Father, for the indigent, oh God. Thank you, Father. Thank you for the large heart. You have given, oh God, to that Chief Daniel Chika. We give you all the glory. We give you all the honor. Thank you, Father, for the local government mayors, oh God, that have gotten themselves connected to Caregivers International. Thank you for the governors, oh God. Thank you, Father, for the state executives. Thank you, King of Glory. Mawi Babari Kababosha, for the international Yeah, we are hearing you. organizations, oh We are God. hearing You you. are part of the We are vision. waiting We give you until the praise. prayer finish. We worship you. We Yeah. exalt you, Lord. Thank you, Father, even for the indigent that have been visited. Thank you, Father, for your hand that's been upon their life. Thank you, Father, for restoring back their life, oh God. Lord God, through the love that was shown to them, through the Caregivers International, we appreciate you. We appreciate you, Lord. Who is like unto you? Who shall be compared unto you, King of glory? Be thou exalted, O God. Be thou glorified. Be thou worshipped, O God, in Jesus' name. Lord, we bring this new week before you. We redeem this new week by the blood of Jesus. We redeem this week, oh God, Father, from the bondage of corruption. Reconcile this week back to you. Father, you will lead us. You will go ahead of us, oh God, in this week. Though we have not been this way before. You will go ahead of us, oh God, in this week, oh God. That's the mighty devouring fire. You will devour every giant and anakim on the way. Lord God, in Jesus' name. Lord God, this morning, Father, with this afternoon, God, we stand in the name of Jesus Christ. We dismantle every satanic altar, every shrine, oh God, every temple, King of glory, opposing, oh God, the Caregivers International, God, we pull them down. We dismantle them right now. Lord God, in Jesus' name, mighty God, King of glory, Father, go ahead of us, oh God, as the mighty devourer. Make the crooked to be straight. Break in pieces the gates of brass. Call in sunder the bars of iron, God. We dismantle, oh God. Lord God, every iron bar, we command it be broken. Whatever that stood, oh God, as a checkpoint against us, we command it be broken. Lead us. Heavenly Father, lead us. You will lead us to God. Mighty God, you will go with us. The presence of God will overshadow us, oh God. Have your way, Holy Spirit.
take over and take control, King of Glory. We declare new doors open. Father God, we ask for divine connection. Connect us to God to men that matter. Connect us to God to women that matter. Oh God, Father, you like compel men, oh God, Lord God, to get attention, to get attention, to give attention to Caregivers International. Compel, oh God, the governors, oh God. Compel them for the heart of kings in your hand to twist it to whatever you will it, oh God. Twist their heart. Twist their heart to remember caregivers, oh God, and to buy into this vision, oh God, of taking care of the indigent, taking care of God of the less privileged, oh God. Your name be glorified, King of Glory. Have your way, Holy Spirit. Have your way. Have your way, oh God. This new week, we declare new doors open. We declare new gates open now. Lord God, we command the release, oh God, of your angels, oh God, against every satanic horn. Any horn that is lifted up, oh God, against the Caregivers International, we cut them down. Let your angels begin to cut them down. Let your angels begin to clear the way for them, oh God. Lord God, in Jesus' name, have your way, Holy Spirit. Igbo bụ Igbo ndewokwanụ, ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zere. Anyị agbakọkwana ọzọ. Nwanne m ndewo. My brother, they greet you. Did they hear me? Hello? Okay. You mute yourself. Or mute your telephone. Or mute your phone. Mic, or mute your hair. Okay. Do they hear me now? Yeah, I can hear you clearly. Yeah. Good evening. This show started a little bit earlier. We are supposed to be here by 8. Yeah, we're supposed to start. Because I was downloading the advertisement update. It could not serve me as it's supposed to be. So that's why I delayed it a bit. Okay. I believe maybe some other people are finding it difficult to connect. Yeah, like we said before, that if you find any difficulty join, maybe you can join by the WhatsApp, maybe call the WhatsApp and give like maybe 5 minutes narrative or your update, so that our people all over the world will understand your location and where you are working. It's all right, sir. So can you introduce yourself so we can know who we are talking with? I'm Victor Wari. I'm LG coordinator from CIC, Caregivers International. In which state? I'm also a member of the media team, Caregivers International. Okay. In which state are you from? Sir? In which state? Abia State, sorry. Abia State. Okay, Abia. Yeah, Abia State. Okay. What is your job in media, Caregivers media? We help in some streamings and distribution of jingles, creating and editing some live events. We are just doing a lot. Though we are starting, but then we are. Okay, you people have a video editor. Sir? Sorry. Okay. Everywhere is noise. The outside is noise. You. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ọbụla wee na-asị ọbụla ị na-abata ị na-anọnyere anyị. Obinwannem and the caregiver nọ live. They discuss about the issue of our people, especially those that cannot feed themselves according to how we're supposed to be in our kingdom. So we need to deliberate and collaborate together to make sure that our old people are getting something to eat and to cover themselves, because government and others are not doing enough.
And sometimes if you ask government will tell you that they are doing enough, but the youth are not controlling the finance accordingly. So Caregivers and Obinwannem Foundation is here to make sure that everything that belongs to youth will go to youth. Everything belongs to elders, go to elders. Everything belongs to marketers, government, and all sorts of the rules and regulation in our home should be carried appropriately, so that people will not be complaining and saying they don't have job, they don't know how to reach government, they don't know how to contribute in the system, because some people think it is only doing content and doing some certain things you can use to make money in our land. But all those things, Caregivers and Obinwannem is here to give integration to our people to understand more what they're supposed to be doing in our land and making their life better than what is going on now. So thank you, my brother. Right now, we are coming to you to give us more update about yourself. Noise was in your area, so if it's better for you to off the camera and speaking by the mic, is okay. So we're going to hear you, so you have to speak on, explain yourself, tell the whole our people all over the world who you are and your position in caregiver. Like I asked you before, what are you people doing on media? So what you people can do, even if somebody want to bring a job for you people to do like a business, what are you people going to offer from your studio? Thank you. Yes, we are as an organization who is still born. We are still putting lots of things in place. There are a lot of things we can do. We can help market your business, you know. We can also help advertise your business, whether be by audio or by visuals. We just launched our head office of caregivers around Anambra. So with proper sensitization and all that, a lot of things will start happening in caregivers. We are not just humanity savers. We also assist to project people's business and do a lot. That's all. That's our plan before the year runs out. Okay. Thank you so much. Thank you so much. Our people all over the world are hearing you, and I believe they are understanding you. And also, do you speak Igbo language? Yeah. Sir? Hello. I said, do you speak Igbo language? Yeah, a lot. I speak Uh-huh. Igbo language. I just they ask now because this one now Oyibo you talk to. Now Yeah, you this is have an to Igbo TV program. I understand. you have to let our people to understand what you speak in I English. don't ask you, but for Sora in and Kevin Nagi. Obodo ahụ bụ Abia State. Soro ya I'm ọfụma. okay. I'm struggling to find. I'm on the road. I'm heading home anyway. Okay. But I can still do my talkings while walking. So Yeah, let me interpret. Let me interpret in Igbo. okay, ka m bifo na-ebido na-asụ n'Igbo. Achọrọ m Okay. ịjụrụ Abia steeti ka ị nọ, abalị ka ị Yeah, na-aga I'm na on Abia State. Akwụkwa nwa afọ Abia State. Ahụ m onye azụ mmiri n'ụkwa East local government area. Otu a. Ebee ka ị nọ gbamgbam na? Anọ m n'azụ mmiri. This is our motor park. Okay. This is Azimiri motor park. Wow. Okay. That's our roundabout. That's our roundabout behind me. Okay, moto park a bụ moto na-esi ebe abịara ebe a na park a ebe ha si na park a na-esi ebe a gaa Port Harcourt. Ihe a Obeghe road. Onye ọbụla gbafere ebe a na-aga Port Harcourt. Then by this other side, ndị na-aga Aba. Then ebe a is Uyo. Okay. Yeah, wow. It's a big link road. It connects 3 states. This particular area connects 3 states. By my left is Akwa Ibom State. By my right is Rivers State. And at my back here is Abia State. That is Aba. So I just got down this evening from Port Harcourt. And I'm yet to get home. So
Okay. So like I Okay. said, That means street light. Street light is in Abia now. you mean Street light. Street light. I'm seeing street light on your back. this is Azum Mini. We have a lot of street lights all over the town. So okay. The Okay. NDDC, Mm. the NDDC has done a lot for us in terms of Wow. social amenities. They have been trying Mm-hmm. their best, you know. Azumi Mm. is always lights up during the night. As you can see, Wow. we are all covered by street lights everywhere. Wow. So I just stated in where's your now? Abia State, given what OT has done, I think Mm. they enjoy uninterrupted power supply in the town. Eba Wazumi is a village. Mm. It's a village. Wow. Azumi is a village anyway. Every village But is there are otu. steady lights. Every village is otu. Onye maka town ga-adịzi. If you're Aba Kita, you will be amazed by the kind of work done there. Mm. Wow. That is Yeah. good. Obi dịkwa mma na nna m ụdị ife ahụ. So ka ọ rabụ ịbụzi ihe ndị mmadụ na-akụgheri si na social media. Mba. Echejigoro anyị Aba. All this time, these other people they may focus on ebe arụchara like focus on Awukara Ụmụahịa and all that. Echefu the heartbeat of Abia State wa Aba. Ebe na-enye anyị ego eme anyị ihe anyị wụ today. Aba bụ ebe They put in a eze global this thing, not Aba. So this time OT have taken it upon himself. Wow. You can see what he has done with the Yeah. Port Harcourt Express road. Mm. A lot of job have been done there. Then within Aba itself, you need to come to Aba. You get me on Dubai, to be very honest with you. Emesi take anyị tọ ndị media ndị otu gị take na anyị tọ na ka anyị wee I will make that tour. I will make that tour as soon as possible. Yeah, I'll make that tour within about both day and night. I will show you people how Aba is. Exactly, that is what I will do it. our people ọtụtụ n'ime ndị be anyị n'obodo Igbo n'idiri ka ha na-afụ ife na-eme ka ha Yes. nke ha na-blackmail ha wee na-ewetara ihe na-atụ ha ụjọ. Almost all of them achọghịzi ịbịa mee invest na be anyị. So and ife a na-ebuchi ndị be anyị niile nọ na ala be anyị aka azụ. Before I'm Aba as a dustbin state, as a dirty state. Yes. No nwere ife a na-eme bịa ihe ọbụla na-eme ebe a bụ ihe local. Now. If even we make it guys, you won't see any dustbin anywhere. They are no longer visible. After mgbe gọvanọ na-aga one day wee sị na ọ bụ na ericha ihe instead of were etinye na tofue na ana were etinye na akpa gị nazie na ya. You don't try drop anything on the streets. Not even stuck in the gutters. Everywhere is now clean and wow, that is how it's supposed to be. About I'm happy of more of madam happy. So they say that now na video editing like skit like I'm a natural as in professionally I'm a content creator. Okay. I have my channels on Facebook. So coincidentally I was recruited by the CIC, that's the Caregivers International. So that was how I got to let them know my identity. So I now joined the media team. Yeah, I have mapped out ways where we can improve the corporation. Yeah, through media. And the chairman have taken notes yesterday, promising to do something within the month. So I'm very hopeful, as in we'll be all over the place in less than no time. Of course, that is our dream, and we are moving as far as Naya Fugonde de Kaunu Abupa, people the sincere. Any una money, you want to be fair, Unu give me Makia, you are going to and do okay. So Unu were very good writers. I write a lot, and we have some other guy. We do a lot. Our people need. That is what the same thing will be wanting. So I have just the website. I get you and I publish all those every history about our people. Yeah, we need it. So that in BBC, Al Jazeera, this and that. You know about Harry Potter, man, they called Hane Bugari story in the band. So when you put a story in a band, you had a bit in a Bible or with some Moku head each. And they all Desi Kus were they. EJ joined the village, the village of Wagga Neko Burhadi.
Yotago, you join this, the Hajugo, join the local government, Hajugo, you got free in the basic money and the badge of money. You go one hand. Yotago, like on we video, no, SN, Webunja, were from the Ebunja for some, I think it's secretary of the local government. Yeah, that was the most recent. That was our most recent visits. Yeah, American horror. Yeah. I went them the Obinwannem media Ozi about that, and I jikwa the video. So achọrọ m ọ bụzi na inyezie ịkọwazie dịka isi wee chịkọwa obere dịka 2 minutes ka m tinyezie the video ka ha fụzie the video. Ọ bụrụ na ị chọrọ ịnọ ground ịnọrọ ground video ahụ mechazie ị ga-amakwa na omecha na ịghọtago mana ọ bụrụ na ị ga-enwe dọkta ịnọ straight na awọchịkwa the video mana ga na awọchị n'ife niile bụ na ụnụ nwanụ n'ụlọ ka anyị na-emere ebere because ọ bụrụ ka teknọlọji dị n'ebe anyị nọ ka ọ dị ebe ahụ so agaghị save na-eme economize ife niile na-adị n'ọda ịghọtago so were 2 minutes gwa ndị ụmụnne gị okwu n'ụwa niile about the caregiver, what you understand about caregiver, and the njem unu jere na that local government for secretary and somebody affair ịkọwaziri ha the basic of the reason eji wee je ebe and the osisi ya and kedu ihe na ofu watakwa na osisi ahụ onye anyị joy onye ndị youth ọrụ onye ndị youth enyemaka onye ndị youth ihe dịka ihe a ga-eji na-enyekwa ezinụlọ ma ndị okenye anyị ma ndị nne na nna anyị kedu ihe a ga-arụkwa with caregiver ka ha ma arụbago ka onwe ndị caregiver ga-ajọrọ ka arụọ ya ka anyị niile ọkagbu otu ife ị ga-agwa ndị anyị ndewo. Okay. Before now, Caregivers International our idea was to help alleviate poverty in the society, Yeah. So yes, and I did our visits with the Okwa East local government mayor. I think I was the first person I visited. And before now, we visited over 15 local government mayors too. But the visit to the secretary was a bigger one and a larger one in its kind. Given an idea was added to that visit, which included job opportunities for our youths in the Gacharala school and the Chori Mwakoro. So it was a positive outing. The secretary was happy to see people coming up with such an idea in the society, given the situation things today now. So, and in his little way has promised to always support and see how they can be, or how the government can come in and be of great help to the society, especially here in Abia State, where youth have largely involved in drugs and some other things that cannot benefit their lives as a result of joblessness. So the secretary had promised to really assist through the government and make our dreams of putting our youth in the position how when they look back, they will have something to thank God about. So it was a great outing, full of positivity, and we really thanked him, and that was how it went. That was right. Yeah. Ọrụ dị mma, unu jere ọfụma, and Obinwannem and me, I dị happy, and ndị niile bụkwa ndị pụchagoro the message ha kpọkwara wee confirm congratulate yes na ọkịta ka anyị nweta the reality people ga na-agwa ife na-eme na be anyị ka anyị jiri aka anyị wepụtakwa ezigbo ndị ga na-enyere anyị aka mara ndị bụ ndị na-emeja anyị ma ndị na-emeta anyị mma so because na ihe niile a na-eme na be anyị ma ịnụ ọgụ ma eme politiks a ihe ya bụ because na information anaghị aga ọfụma ọ bụ na information na-aga ọfụma ụfọdụ agaghị na-eme ihe ọjọọ ha na-eme so which is n'afọkwa m kwunu rụtụchara ya aka o ji wee gwakwuru that na unu mitigodo ndị local government chairman unu emitigo gọvanọ according to but na unu chọzie ka afụ personal then na mana ọkụ ya ga-akpa akpa erichie gọvanọ ka at least ka caregiver voice and Obinwannem voice ka ọ na-eruzi gọvanọ ntị direct ka anyị mazi ka anyị ga-esi setụrụ unemployment and some certain things because ọrụ ka nkọ na state ọrụ karịrị akarị na ihe na-arụ ọrụ agbata ego karịrị ọ bụrụ na 30,000 ka a ga na-arụ na-enye ego ma ya bụ na nwere nwoke na-enweta ma nwaanyị na-enweta because of ihe ha na-eme onwe ha na maka ego
So can you I is so passionate about assisting the society. In fact, it is something that bothers us a lot, and we cannot do it on our own alone. We needed support. I need the support from both governments, both institutions, religious My institutions. individuals. We need support from a lot of companies. We cannot do it alone. So that is why we want to enlarge. We want to broadcast the cooperation. So we are starting with the 5 eastern states for now. We are hoping it goes through the nation by at least 1 year, and by then, we believe we will have achieved results. On a feel like this, before you know, I where we don't expect to be, and God willing, we'll achieve that goal. Yeah, we'll achieve that goal. Ndewo darụ ka anyị n'ozi ka ndị ụmụnna anyị gbazie ka ha werezie anya ha gbara nwa Krismas maka ka ihe si mere ka ọ hapụ ịdị ka oke fichara ọ dịzie ka ọ bụ ndị na-eweta propaganda ka anyị gosikwa ha Krismas. Onye nwere ike ịnọzi on ground emechaa ọpụta mana ọ bụrụ na iji data gị ọfụma udo dị enwee ebe a maka na ịma na vidio dị. I'm here. Okay. Gwa m tizie. Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu. Unu n'anya unu ga-afụ onye anyị na-akwuru okwu bụ otu onye Caregiver International Corporation nke nọ n'ala Igbo ugbu a, especially Abia steeti. Ọhama bụ ndị jee jụọ the permanent secretary and Chieftaincy Affairs of Abia State. So ha jere efu ha wee mekwa ka ha mara ife ndị youth na-agabiga and ife ndị nne anyị na ndị nna anyị na-agabiga, ọkacha ndị na-enwero ndị na-enyere ha aka, ọkacha ndị niile bụ ndị enweghịzide ebe ha si enweta ihe ha na-eri dịka ebe a na-akọ ọrụ ma ebe ha ga-ewere zụọ ụmụ anụmanụ ma ihe ndị ọzọ ha ga-eji wee na-enyere onwe ha aka na ndụ. Nwere ihe dịzi otu ahụ na ndị dị ona ha na-ata afụ. So na-enidiri ka ozi a na-ezi ka ọ na-eru ha aka, ana ọ bụ na ha anaghị ezi ozi agwa anyị ihe mere na anaghị ezi ozi, mana ọ bụ na ha na-ezi ozi ka ozi wee ruo ndị ahụ aka na ha mana ndị ahụ eme exist n'ala Igbo, then ha gwa anyị structure ha ji eme ka anyị marakwuo ya mara soro wee na-enye aka ka ọ na-eru ha aka ngwa ngwa. So n'ọdụ ka ya na-akpọ voluntary, anọdụ otu a ka esi achị obodo na gboo ọ voluntary. Onye tote n'ọgbọ asị ya join ọgbọ ya, ihe ọgbọ ya na-eme usoro na-eme, nke ọ maghị eme akụziere ya akụziere, ọgbọ anaghị ahapụ ibie. So n'ihe na-eme na be anyị kịta na ahụ gọọmenti na-akọwa na ọtụtụ ihe na ha dịghọda awe and YouTube ya ekwesịghị inye aka ka detin bụrụ ihe dị possible, maka na YouTube ya na-emebi obodo, YouTube na-edozi obodo. So na automatically otu ha jere kịta mitie the permanent secretary a ga-edetu ya n'akwụkwọ Abia steeti na ndị Caregiver International cooperating by Obinwannem Foundation. We are here to give them exactly what is going on in the life of Abia State, both home and abroad. Because ị bịara Obinwannem nwere ọtụtụ ndị nọ n'Abia steeti nọ n'Obinwannem na-achọ enyemaka. Nwee ndị gụchagoro akwụkwọ mana ha enweghị ihe ike inweta ọrụ n'Abia. Enwere ndị mụrụ ahịa mana ha nwere ego ha ga-eji mepe dị afịa ha mụrụ. Ọdago ha nọ n'Obinwannem, o nwere Obinwannem, emepere Obinwannem mepe group a na-akpọ Obinwannem Business Strategy. So that strategy, we need to bring that last old strategy bụ nke ndị nna nna anyị. Enwere ndị maka esi akọ ọrụ ugbo, enwere ndị maka esi azụ ọkụkọ, enwere ndị maka esi akwa akwa, enwere ndị maka esi akwa shoe, enwere ndị maka esi azụ anụmanụ, enwere ndị maka esi egbu akwụ. Ihe ndị a niile bụ aka ọrụ ka ọ bụ we can convert it or bring a business. So ọ bụ ndị gọọmenti ga-eme with ndị foundation corporation ọha ma ga-ekpotezi ndị ọrụ, gọọmenti eweteze support ewee mee ya ọka o si adị n'obodo niile. Mana ịbịa be anyị kịta na anwụ a na-emekwa ya otu ahụ, mana ọ na-abịa were enye ndị National Youth Council na ha ewere kesasịa n'ime onwe ha. Ndị ahụ na ozi na village bụzi na-ata afụ, anọ ha ma bụ ihe a na-ejidekarị na crime. Ị na-anya apụtasị gị na onwe onye ejidere zuru oshi, na-enegodu the lifestyle of that person, na-enegodu udu agwọ, na-enegodu that they are looking ka efu na look near the too poor.
so na ihe ndị na-ezu oshi na ndị na-eme ihe ọjọọ na Abia bụ ndị agha dị pọ, and ihe mere ha ji ezu oshi ahụ bikos na ndị agha niile bụ ndị na-eklem na ha dị rich bịa kpakọrọ ihe niile ha nwere paakị ya ofu ebe were na-emezi saga, were na-eme ihe show na soshal midia, uche na onweghị obodo ị ga-eje n'ụwa niile ga-efu ndị yutu ha a na-atụ ego ka ndị Naijiria si atụ ego, bikos Naijiria youth na work with Nigeria government wee na suppress ndị nọ na village, and that thing ka achọ ka ọ kwụsị. Power kwesịrị isi na village na-apụrụ onwe, power ekwesịghị isi na iro na-abata village, bikos ọ bataba na o siri iro na-abata threat ka ọ bụ, bikos onye jere ụlọ ga nata na ọnata jụọ ese kedu ka ụlọ hapụrụ si wee dị. Ọ bụrụ na ọ n'elu gị na-ekwu maka ụlọ, ọ ndị nọ n'ụlọ ga-agwa gị ka ị na ụdị. That is why Obinwannem ndị Igbo ji wee create foundation akpọrọ Obinwannem ofu obi, ka anyị ga-eji wee bịa kọta ọnụ ọzọ, ma ndị nọ n'elu ma ndị nọ na. We need to come together and discuss about our issues, because our issues are the one that making us become crazy on the social media. Na-akọ onwe anyị ọnụ ka asị na esi na ofu different mother wee bịa. We from one mother and one father before anyị agbasasịa n'ụwa dịka ụkpaka. So we need to come together and talk to government, and government must respect and obey our people. Ihe anyị jere obodo oyibo ka anyị kwa ya knowledge, akwa ya contact, then anyị emechaghị enyi na nweta no ibunazie n'ụlọ exactly how we get it. Because if I go to government office in this land with all my database, they must listen to me and tell me what they need. Julius Berger, all those things that is going and developing their own on other people's country, they can come on our own. And all Julius Berger be on Abia, if I'm not mistaken. So all those things is why we are here, to make all of you to understand that we are changing the narrative of our people thinking. And especially we need to start from the beginning. Nyabuna village onye ọbụla mara ka community si adị, ka o si aga, ihe mere ndị community na-eme ihe ọjọọ, ihe mere ha ji eme ihe ọma. We need to bring it to your people. Ndị anọ n'obodo oyibo ka ha wee mara na ife dị eme na be anyị nọ na-emezi anyị nwabụzi ndị nwere conscience ihere. So ka anyị get the permanent secretary ntị ka anyị mara ha discuss of that place. Thank you. Ka isa watch onwe ka o si emetụ gị n'obi, you can share. O metụkwana gị n'obi, come look and make sure that Nida join is ndị na-eme ihe ọjọọ na league. They won. Yeah. So that letter, make it sent to us, the Honorable Commissioner, through the permanent secretary, so that at least I can quickly see it. It's okay. Copy the commissioner. So you have 2 copies of those things. Let them have their own file, and we have ours. So that way, you have created a good presence. Okay. But don't just go and be doing and say, oh, after you work with us, you are moving about. As long as you're dealing with local government, you should know what you're doing. Yes. It doesn't stop you from meeting with any other agency, but you should report back that this is what you're doing. Okay. No problem. Okay, that's it. Thank you. I want to ask, the state government, as a state government, they have any any package for the indigenous community? Yeah, thanks. What you're doing now, the local governments can plan any project they want to. It depends on where you are coming from. The governor has the powers to decide what he wants to invest money at a particular time. Do you understand? Mm-hmm. So the local government also can also bring up something. It's a project. This is what we want to do and all that. Yeah, the governor will approve it for them. It passes through our office. Once we get the approval, but it's important that we know if it's a big one. Except they also have, little change. They want to use their impress or whatever they get to run maybe social responsibility they can understand. But if it's a major one, it's the governor, if they look at it and they see, okay, this is what we have done, that is impactful. I say, okay. Yeah, because we run projects also. The last thing, the tech rise that we did, the ICT that we did for 510 youths for 3 months in Abia State, it was coordinated from here. Okay. They just graduated after 3 months. We have them, we are feeding them 3 times a day, accommodated them in ICT training. Okay. And the governor
was impressed with what we did. We now approved for 800 and yes, second batch for 800 and something now. That's good. 850, which is what we are now trying to organize on how to handle that. Yeah, so the government is all yes, about it's even good that, sorry I cut it short, it's even good that we, we came in at this time because we have some of them too, and we need to give such attention. Okay, you want to train them? So that, yes, we could bring them into your own project. Okay, no, one way it's open for all local governments. Okay. All the people, for every local government. But yeah, because we are now, after we have done the first one, so we are trying to set up the criteria for the second one. And, Okay. We are giving the people who benefit optimally from that program. So there will be a process of selection, exams and all that, so that you don't, thinking somebody doesn't really know how to use the maps and wants to not train for bigger certifications in ICT. So once we start it, we'll make it known. If there are candidates in local government, as long as they pass through the process and through the measures, That's good. That's good. Yeah. That's good. So that's Okay. I think so far so good. Thank you. You can always reach out. Yes, we can. If there are things. Yes, we can. Okay. Thank you. ndị Igbo n'ọma na-ege m ntị, ekenekwa m unu ọzọ. Unu nwere ike unu mmadụ apụta ọfụma, so unu nwe ọbụla dapụta ọfụma na-enagide otu a bikos na microphone m na-enwe problem, so ya ka m ji ekwu ya through computer direct. So ana m ekene unu. Unu afụgo ihe anyị gosiri unu kịta. Vidio anyị gosiri unu kịta na-abụ vidio meeting ndị caregiver gara na permanent secretary afọ Abia steeti. So ha na ha kpakọrịtara, anya ka nwanne anyị nwoke kọkwara for beginning before I etinyezie the video na for the permanent secretary and amara maka chieftaincy affairs. Onyenwa bụ permanent secretary and chieftaincy affairs. Okay, so onyenwa otu onye akwa bịa ji ọrụ na-abụ. So this lady kita ji ọrụ na-abụ na government. So a na-akwụ ya ụgwọ na government now according to the European standard. A man ihe ga na-akwụ ya ụgwọ bụ 2 job. So 2 salary ka ọ ga na-eri. So na onye abụ ife ha na-asị gị ịrụsi ọrụ ike, irisie nri ike. So nyanwa ji ọrụ permanent secretary na-arụkwa ọrụ chief of chieftaincy affairs. So affairs ihe ndị Abia steeti ka ndị caregivers bujere ya. Where na the government na ife ha na-eme ada erukwa ebe kwesị na-eru. So which now ya ka ji like ya their mission. And this is exactly what Obinwannem is talking about. So now we want to go the reality people that are going to meet government, because what Obinwannem started is we need to meet all the local government chairman, youth chairman, councillor, town hall whether king or eze, and also meet the Igbo youth, all those people that have right and collecting money from government. We need to meet all of them, all their head administrators, so that we can be letting them know if they know what is going on in our land. And onye ga-eme iche na abụrụ gị nwa. Nwanne anyị nwoke na ebe a bụ onye Abia steeti. And ihe niile na-eje ga-abụ na Abia steeti. So ochi mejọ ndị Abia steeti ya mejọ ndị Abia steeti. Because ọ benni ya. Mana anyị were m kịta je edobe na Abia steeti, si m chekwaba Abia steeti, nyebere Abia steeti aka ka grow Abia steeti. The spirit ahụ na-adị everybody n'ime bụ spirit of jealousy, spirit of envy, spirit of oke ọchịchọ, spirit of ka m wetie ka m wejee na be nna m. He's still going to betray Abia state. So now that is the reason Obinwannem structure. Everybody must start from your village, because now when they're on social media they will have village. I know how to cause confusion in our land,
because inwe village dị ka nsi wee nwee village nna abụmpụta na social media ngwa gị gị am from Amaji Umakashi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu okwu ka ọ dịkwa mma ọzọ. Many of those broadcasters can never say it like this. Ha bịa sị na ha si from Nsụka, ịbata na Nsụka agwa gị ha many village dị na Nsụka, nwanne gị pụọ n'ụzọ na na-ekwu okwu gbaka omenala na ọdịnala. Because now when you people started saying about omenala, I begin to think about my own. Wefukwa na my own abụrọkwa ihe unu na-akọ ka ọ bụ unu na-akọkwa jai jai. So na ọka mma na onye ọbụla bịa jiri aka ya kwuo ka obodo ya dị, kwuo ka village ya dị, wee je na ọ bụrụ enweghị chọrọ ịmata na mmaji si gị ndị Caregiver International and Obinwannem Media or Foundation join ya na ndị a ka eje ije ha ejezie na nke igwe ndị Abia steeti jee na nke gọvanọ ka a na-ajụ ha ajụjụ onye bụ ndị a na-eme ihe a, o nwere nwa gị na-eme ihe ọjọọ, ebee ka nwa unu niile nọ, onwe onye n'obodo oyibo a na-ajụkwa esi ya ka ihe mee na ọ na-abata gịnị ka ọ na-emere ndị be anyị, gịnị ka ọ na-emere ndị Abịa. Otu a m nọ na Germany ekwesịrị m na contribute na my community, ekwesịghị m na contribute na community m nọ n'obodo oyibo, ego m na community ebe a ha na-eru na village m, then ọ bụ na nwụọ ebunakwa m na village m, mana nna akpa na-eri na adị m echete village m. So na onye ka Caregiver na Obinwannem anyị pụtara kịta ka anyị mee ka connection of our people all over the world must be the same. Nwere ha na-azụ azụ. Ọ bụrụ na ị nọ na village kpata ego, ime ka ego ahụ ịkpatara ruo ụmụnne gị. Gọọmenti amaghị m gọọmenti asa ajọ mmadụ mgbe nọ na be anyị, na ndị na-eme ndị gọọmenti ajọ mmadụ bụ ndị youth, because all youth na-eji agwa gọọmenti na-ekwe ebe ụzọ ọ dị, na-ekwe ebe kwesịrị ime ihe, na-ekwe nke a ga-eme na aga m emenwu nke a, maka na onweghị onye gọọmenti ga-anọkọta efu ya na egbe na mma n'aka ya. Ọkwa ndị youth anyị bụ ndị gụchara akwụkwọ na-enwere ya na-eme, onye je ha na mete gọọmenti oyi bịa onye ha na-enye information, and youth niile a na-ekwu okwu esicha na village wee pụta. Mgbe ụfọdụ na-afọ onye na-enwere ihe na-eme ọ na-arụ nnukwu ụlọ, mgbe ụfọdụ ruo ife onye na-enweghị ihe na-eme ọ na-agba oke moto. Ijụzie ekeri ka o si eme ihe ndị a niile ọ na-adị ka asị na-aba na privacy ya, mana ihe ahụ na-eme na-eme ga affecting ya generation ọ bụ na ịbụrụ onye na-eme ka o si eme, because ọ bụrụ mmadụ niile nwere obi were ihe mmadụ gbaa ọsọ ifuge. So n'ọnya mere anyị niile na-ekwu okwu ihe gbasara be anyị na-ewetara unu ka unu na-enyekwu aka wee na-ekwu okwu ebe ọ ga-adị mma. Onwe kọmentị ị ga-akọmentị, onwekwana kweshọn ị ga-ajụ jụọ, maka na ihe anyị na-emezi kịta na bụ onye ọbụla bụ onye na-enweghị trace na be nna ya report otu Caregiver or report otu Obinwannem Media, anyị ga-eme ka ị nwee home. Anyị anaghị achụ nwanne anyị anaghịkwa na-achụ onye batara na be anyị anaghị achụ onye ọbịa. We love everybody. Iwọchi ifu na Caregiver wetere ha kpee ekpere, ha na-ekpe ekpere na olu bekee na-ekpe n'olu Igbo. Ị na-ekpe n'olu bekee otu esi akpọ God ịbịakwa n'olu Igbo ọ bụrụ Chineke. So nwere ihe dị difference. You cannot come and say that religion is a problem whereby that na life of people are the one that destroying religion. So ọ bụ na onwe onye mere ihe ọjọọ n'afa religion anyị magoro debe before them, anyị akpọọ ha afa oke esi eme Caregiver jekwa jụọ ya gịnị ka iji mee ihe dị na onye ka anyị ji nwee media, and media na-enyere anyị aka, maka na ọ bụ na ịbịa n'ala Igbo na-enwere media ya ga na-eme ebe a propaganda, aga na propaganda our people na blackmail our people, anụ ya na-ebute esemokwu. Na mụ na gị na-akọ ọrụ na-afụ m ka ajọ mmadụ na social media because I am saying a truth that are going to destroy other people that use lies to make who they are today. Maka na o nwere ndị mechere ihe ọjọọ, ị na-ekwuzi okwu dị mma ka ihe ga-eme ka ihe niile ahụ bụ ihe ọjọọ kwụsị. Ọ gaghị like ya maka na ọ kwụsị efu na ya nwere nwere ihe ọ na-eme, anọ nwere ọbịabazi ihe mebi ahụ ị na-eche na ọ naghị eme, anọ na-emezi oge na-eme n'ike maka onwe ezi oji ndụ kpọrọ, maka na onye ọjọọ ebidogo mebi ọjọọ, nwanne onwe ezikwa oji ndụ mmadụ eme ya ma eji ha etinye ndị ọjọọ na ndị dị mma ofu ebe. Iji n'ala Igbo ma ndị ọjọọ ma ndị ọma na-aga n'ofu ebe, o kwesịghị otu ahụ na ọ bụrụ otu a ka ọ dị n'obodo oyibo. And ka anyị ga-esi nweta ife ndị a niile bụ na onye ọbụla si na vileji mara ndị mụnwa ma mmadụ onye nọ na vileji m, mụnwa ma youth onye nọ mma ebe ha nọ. Onwe n'obodo oyibo agwa na onye nke n'obodo oyibo, we need to trace and know how many we are and how we will help our people. So nwanne nwoke bụ Victor. Victor, come and address our people and make it like a last speech for our people, so that ngalapo gaba because na igbaligo.
eje m comment section. When can check in with any question from comment section. So I can in the comment section. Okay, when I work up go batakwa. So I nekene Onyekachi Ukando. Onyekachi Ukando. Also glad to be here. We are also glad to see you in our platform today. And who we are speaking with is Obinwannem Igbo. And my name is Ugo Alexander Okechukwu. Mana from n'afọ gị bụ afọ Igbo. Onyekachi Ukando. Daalụ. Ọ Ukando ka anyị na-aka. Maka na ndị na-agbara gị afa na be anyị bụ ha chi gbara gị afa ha ebido n'ihe i kwuru n'ọnụ. So n'otu akịta ị nọ kịta ọ Ukando. Ghọtago ọ Ukando ka nna aka. Ụka ga-ebute udo, ụka ga-ebute ịhụnanya, ụka ga-ebute ọganiru, ụka ga-ebute nnọkọ nwanne na nwanne, ụka ga-ebute nwanne bụ onye buru ụzọ kpata nyanye nwanne. Onye abụ ụka udo, nyawa bụ onye nke nọ na be ya. Ụka ndụ, ụka ndụ, nka ndụ, mana nke ihe ntinyekwara ụka udo. So anyị na-ekene gị, na-ekenekwa nwanne anyị bụ Nkem Eke sịrị anyị good evening all. I am present on YouTube. Na ya nwa na ome gịnị ọ na-enwe aṅụrị nọ ebe a n'etiti anyị niile bụ ụmụ Chukwu. And nyanwa na-enwekwa aṅụrị na ya nọ na YouTube anyị wee na-ekene anyị nọ na YouTube ka o si ekene dịka Onyekachi Ukando sikwa na YouTube ekene. Ndị a bụ ndị si tụrụ YouTube. So ọ bụ na ha na-agwakwana anyị ebe ha si, ọ ga-amakwara anyị ma ebe ha si wee na-esonyekwara anyị, ọ ga na-amakwara anyị ma so ka anyị wee na-amata onwe anyị wee na-egosi ndị ụwa na anyị bụ reality. Anyị abụrụ ndị a na-ekpuchi ihu wee na-ekwu ma ọ bụ ndị na-ekpuchi ihu wee na-akọrọ gị ihe mara ebe ha si wee weta ya. Na ile nwanne anyị nwoke anyị ọ nọ n'Abia steeti, ọ bụrụ na ọ gafete na Facebook na ụbọchị tata na-akparị akpa ana ọ bụrụ na ị bụ nwanne ya na-afụkwana ya ịfụkwa na ihe na ọ na-ekwu bụ eziokwu na anaghị atụ asị ebe propaganda na Obinwannem news na ọ dịrọ possible. So anyị na-ekele gị Nkem Eke, na-ekelekwa Toti Mary si good evening all. I am happy to be here. Nyanwa na na-enwekwa aṅụrị n'ụzọ esonyere Obinwannem Igbo TV, Obinwannem News, ebe a na-ekwu maka omenala na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Onye anyị na-anọ n'ụbọchị tata bụ otu onye ndị Caregivers International Corporation nke nọ n'Abia steeti. Onye aka anyị na ya nọ na screen. So ọ na-akọkwara anyị ka ha si wee jee. Victor Wari, aha m Victor Wari from Azumiri in Okwa East Local Government, Abia State. Victor Wari. Yeah. Onye anyị na ya nọ bụ Victor Wari. Onye anyị na ya nọ bụ Victor Wari. Nke si na Nkwa Abia steeti bụkwa bi. Okwa East Local Government. Okwa East. Yeah, Okwa. So ị ga-akọwanwuru anyị ihe bụ ụkwa? Okay, apụta bịa hụ na anọ m na Okwa East Local Government. So ịma anyị niile nwe tribes anyị shipụta otu a ndị ngwa dị. Otu enwe ndị ngwa, nwee ndị Asa, nwee ndị Fulani. So anyị nwa through our culture and traditions mere anyị ndị Okwa. So whatever that means, I'm not a historian anyway, but I think it is about the region where we find ourselves. I need Okwa, so we speak same language. Ukwa UKWA Okwa East. Ịma na enwere ụkwa. Mba oge ụkwa nke ahụ ụkwa. I fin ya bịara down. I fin nke ya bịara down. Okay. Ụkwa gara elu. Ụkwa gara up. Okay, enwekwa nke ama m ya. Ụkwa gara up, then ụkwa bịaziri down. Yeah. What of nkwa? Ndị ngwa, I think it has to do with language. Asụsụ ha mainly what brought them that name. So there is nowhere you will see ngwa that doesn't speak same language. Same thing applies to Okwa. Ebe ole hụrụ onye Okwa, we all speak the same language. But anyị wụ ndị Igbo, you understand?
ihe nji ajụgasị gị ya bụ ka ị na-akọwa ya ka ndị ọzọ na-amụtakwa because na otu akịta na-ahụ ikwuru ya kịta m ga-asịkwa ndị Obinwanne na ndị caregiver anyị ga-ejenwu na nke ndị eze ejikwa na nke ndị isi obodo kachacha anụ n'obodo jụkwa ha gịnị bụ nkwa kedu ihe ka ekesi akọwa nkwa gịnị ka ọ pụtara kedu ihe ga na-agwa ndị mmadụ na ọ bụ nkwa kedu ihe ji ebe ya nkwa Ukwa the way we speak, the way I will speak Ukwa language. I will come ụmụnne ndị nọ na West, Ukwa West. Mana ndị ahụ a na-asụ asụsụ anyị nwa nọ n'Ukwa East. Ndị ahụ na-asụ asụsụ a na-akpọzi Asa. Yes, ige ha ntị. Ige ndị Asa ahụ ntị. Their language is similar with Ndengwa. It is mixed up. A mix. Because after Ukwa West, which is in Ngwa. So ha mix it also. Then I want to Ukwa Naso, same language with the River States. Our heritage is River States, no Ukwa East. All of us. Yeah, Ukwa East. Our heritage is River States. I also Popo. I also Kalabari, I also Ikwere. That is how we speak. So our language may we're a little mixture of the rivers. I want to quite yes. So when I call maka ndị nkwa ịkpọkọ Fulani ebe ka Fulani si relate with him. No. I'm not trying to put us in the picture like it's not this particular set of people in the Fulani. Okay. And we kwa Anambra when the NRI in the Nri Abi. Yeah, Nri, yeah. Yeah, Abia na Abia when the Ngwa. Okay. Where Okwa. Okay. These are tribes in Nigeria. You understand? Yeah. And they all have one thing in common: culture and traditions. So, but the main thing is the language. Yeah. When you see an Ngwa man speaking, whatever part of the Ngwa, Wugunagwa or Obingwa or Ishialangwa, you will know this man is from Ishialangwa. You know he's an Ngwa man, despite the local government he falls in. So same applies to Ukwa. Whether you're east or west, if you're from the east, then your language will tell, yeah, this guy is from Ukwa East. Okay. You understand? So it is a tribal thing, and most especially in here Korea where language, what we speak. I think what we speak matters. The way we speak. Okay. I will hear him clearly. But he can never hear me. I can now ask to China. Ndị ụmụnne m nọ na social media ọ ife a ka m na-ekwu okwu maka ka anyị chọrọ imebido na village ịma m na-ekwu okwu ụfọdụ ji akpa ego ga na-afụ m ka onye ọjọọ maka na ọ bụrụ na ị na-ege ndị na-ekwu okwu about our culture na social media ntị ị ga na-aghọta ige na-ege onye ntị ghọta na ndị nke nọ na social media just na-agwa gị ihe chọrọ ha ka ha wee kpara ego ịghọtago bet na ịba n'obodo ndị obodo ga-eji asụsụ ka eji wee nụọ ọgụ na gbogbo Ibia Nobodai now, I can tell you, you can never hear anything I say. Okay, let me just test you. Ndakuno nude. Ihe kwuru kita na ndị akụ ole ka unu dị. Iya. Ndakuno nude. How are you all doing? I have here with me a fan. Olia. I greet you. How are you? I'm fine, and you? How are you doing? I'm He's speaking our language. Adumoyi. You know what Adumoyi? He's just a passerby. Yeah, I know. If I'm Ukwa East especially has the most mysterious language in Abia State. In Abia State, nobody hears us, but we hear every language. Wow! But small sentence like every Nagana. That can do now. So, but all give me correct is here of
So almost all quite similar. So I only can do any can also be in a chicken the mother and in as was so with the world with the opening of West Rand of the Gamma. So Otini Kuaketa now. Missing you now. So, Lily Nebundin so and Unqua Yamani and Sunqua Kita has Unqua. I got school now, Warenta. I got secondary school, Adventist Secondary College in Warenta. So while I was there, I wasn't finding it difficult to understand what they were saying because Wow. originally, Hiana also has a lot to do with Igbo language, but mine connects river states. You see where the difficulty lies now. My language connects with a tribe in river states, which is the Opopo and the Ibani Namadu tribe. You understand? So that way, if you are born and brought up indigenous of Abia states, you can never hear me. You can never hear me because my language doesn't have nothing to do with the Igbo language. You understand? But because I'm an Igbo man who lives in Abia State, I hear every language in Abia State. Yeah. But my culture, my language, my tribe, which is part of rivers, is making people difficult to understand what I say. Not as soon as my they will be looking at me, they'll be like, oh, you can't then I'll not realize I know them in my area. No, so you watch them very well. I speak English a lot because it's hard for me to communicate properly with every other people. Because normally I want to communicate with my language, you understand? So you see the museum, exactly. But since I'm in town now, the most common question you will hear once you're in Azumi is the one I'm asking you now. The same one the girl who just passed us asks you. It's just simple. How are you doing? It's just as simple as that. Yeah. That can need it. But if I had to break it down so you can understand what I'm saying, I will now say Idolia. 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 You will now pick up from the Olia and understand I'm asking about your well-being. You understand? Yes. So sometimes we do break it down, especially when we come across strangers who will believe might not hear us. So we'll put it in the simplest form where at least they will pick something from what I just said in English. and conclude in their own brain what I'm trying to say. Is na asuzu pidgin English ka onye wee ghọta ya ọ na ya na asuzu broken okay funa asụsụ niile bụkwa nwere 3 asụsụ niile nwere 3 ka anyị kene ndị nọ na comment section ka anyị wee na-agakwa Sunday Susanna Ede okay anya ekenebeghị okay anyị kenego okay Susanna Edidem good evening. Also, good evening, everyone. I am glad to be here. I am present. We are greeting you. We are happy that you are here too. And you are really in a good platform that discuss about our people, our unity, our love, our social help, in anywhere. So you are welcome, Susanna. We are also, Kemu say, I am glad having issue with the network. Okay, I'm really having issue with the network here. My mic and the camera were blocked by StreamYard. One name wine. That's not drama talk at the we believe that now Nigeria in a cook network my phone must be I the CEO of Caregivers International Corporation in the name of Chief Daniel Chica, also present here. He said, you guys are doing great. Thank you, Chief. We are also appreciating your good work and your support for our people at home, especially in Abia State. As we are having Abia State media representative from the Caregiver International Corporation in the name of Victor Wari. Victor Wari bụ onye nke makwara asụsụ dị iche iche ma na-asụkwa nkwa Okay. I hear every language but speak mine fluently. Okay. Whether from Anambra, Enugu, I hear what you say. I can speak. But you cannot hear me. You can't hear me. Except I want you to hear me.
I will not speak the general Igbo language. Yeah, that is Get it, good. sir? You Yeah. can hear Victor Wari saying that he can hear but he cannot speak, But when you speak, he will hear you and he will understand. So You can't hear me. You can't hear me. it is living by the coded. On comment section we see Susanna. Susanna Eddie them said, I am Susanna Onyekachi Onoha AK from Abreba in Abia State. Makwebe Abreba in Abia State. Victor. Sir? In my Abreba in Abia State. Yeah, Abriba is along my mom was Isukwato, so I think they have the same road connection. Mm-hmm. Abriba, Hafia, Ben there and all that. I know Abriba very well. Okay. I've been there Okay. once. Yeah. Okay. Yeah. Network is not allowing some of our coordinators to connect. Okay. CEO Caregiver is saying that now network on our child matter. Yes, one I work with Victor Wally and the model, information. So either way. I'm glad that Onyeka Chi Okando is in the studio. Yeah, I am into the studio, but my mic and camera were blocked. No problem. The source of Adema. Anyị fụkwara nwanne anyị bụ Say hi to the Chidimma camera. Say hi to the camera. Ọdịnkemma Awa. I am glad to be here. Ọdịnkemma See the is program. my Come. name. Daalụ nwanyị ọma. Just wait. Ọdịnkemma. Anyị na-ekene unu niile nọ na studio, What's up ndị now? nọ na comment section, ma ndị na-ekiri ekiri ma ndị na-eke ege. Anyị ekene unu. Ebe unu nọ ugbu a n'otu ime Igbo TV. Where we preach about our culture, our tradition, our unity, our love, our human right in our own kingdom, and also pass the message in Igbo language and English language. So we communicate in all the languages, even your own village languages, where you can address your people and let them know what is going on in your land. Because many of you people in abroad, they have missing home and you're afraid to go home. Don't be afraid again, because we are going to break that yoke that is holding your afraid, morality to going back to your fatherland, because everybody moral is already down because of what they are seeing on internet, blackmailing, propagandering, making you to be afraid to go back to your home to invest. So Caregiver International is here to help you, and Obinwannem is here to make you to see reality in your own father compound and your village. Even if you want to talk to governor of your village, your state, make sure that you connect to Obinwannem Media and Caregiver International, and they will cooperate with your so-called Governor Igwe Eze and also call and other people. So that is why the Caregiver is here. So my brother, we are bringing it to the close today because we have shown them, and immediately I left you. I have to put the video, two video of the Caregivers International discussion by the same permanent secretary and kedu ihe nke ọzọ obodo ihe na ịma ndị ọcha and the chieftaincy affairs Abia of Abia Affairs. State. Yeah. Yeah, Yes. so mmechitekwa vidio nke fọrọ ọnụ, but before mara ana then ebe isi na network na-enye ndị ọzọ nsogbu ịbata, so because I was trying to have many No, connections. majority of them are watching us live. Like they are watching you and I live on YouTube. So Yeah, they couldn't join this stage. They couldn't join the Obinwannem stage. So they are all okay, on YouTube watching us. Like we are now their hosts. okay. Yeah, Okay, they're you watching have, us. of course, you represent all of them, and I believe you have Yeah, give a yeah. message about you people visit to the permanent secretary, and they also what remain now is how to encourage our people to support, how to support, what are they supporting for, and what is your job, what is the caregiver job in Abia State, especially in your area, what your area have benefit from this caregiver international, what will make our people to have confidence that this foundation or corporation are not for against of our people, they are for support.
So what can people encourage people, moderate them, make them to understand the major reason of caregiver in Abia State and what you have experienced so far so good. I give you 5 minutes to say so that everybody falls. There will. Okay. Are you there? Yeah, ị ga na-aga n'iru gaba n'iru. I'm okay. I just talk. I'm happy to keep you gaba. Okay. The Floor is your Caregivers own. International Corporation, like we all know, they have come to stay, given uh, the lots of jobs they have put in place to sensitize the people about how the organization have come to save lives in Abia State and other 5 eastern states in Nigeria. So we are encouraging the indigents, those who cannot feed very well, who lives in the dilapidated structures. Yeah, so we've been encouraging lots of them. We have over 100 indigent people who have been visited in recent months. These people have been. We also have our follow-up programs, which include medical assistance and others, some financial assistance and what you have. So, but this time we've gone a step further by hoping to create job opportunities, hoping to establish businesses for our youths who are jobless. Like I told you earlier, those are one of the ideas which we shared with the permanent secretary on our last visit. So we needed government support, we needed religious support, we need all the supports we can have, so as to help us achieve this common goal. The situation in the country is not something anybody is smiling about, so we need to bring hope back to the people, irrespective of what the situation is. And with God, hopefully, this will be normalized. But while we wait for things to normalize, the Caregivers International wants to be the last hope of the common persons. So that have been our plans, that have been our ideas. In fact, that is what we care more about. You understand? So by God's grace, all this will be achieved through the help of you and I, through the help of some organizations, also through the help of whatever way. But our main purpose of having this organization is to assist the poor and the needy in the society. To make them feel all hope is not lost. To make them feel there can be hope somehow around the corner when everything has failed. So the Caregivers has a lot of things in store. We're just willing and hoping as time goes, everyone will be beneficial of whatever plans we have for each and every person. So that is the thing. That's the thing. Thank you so much, Victor Wari. M ga-achọkwa ka ị werekwa olu be gị, olu ebe asụsụ obodo gị wee kọwakwa ihe ị kọwara na shortly. You see? Asị m gị were asụsụ obodo gị kọwakwa ihe ị kọwara kịta na ka ndị bụ na Okay, ihe m na-akọwa wụ na anyị nwawu ndị Caregivers International, anyị na-eweta olileanya so ndị niile ihe ụwa na-atụ n'ọnụ, anyị na-ewetara ha olileanya. Anyị na-achọ ime ha mara na ụwa agụghị na ogbenye, na-enwe ndị Chineke metụrụ aka n'obi inyere ụmụ ogbenye aka ebe ọ na gọọmenti na ndị obodo efeliala. Anyị nwa chọrọ ịwụ ndị ọ ga-awụ ha welie ihu elu, ha ahụ anyị n'ihu ụzọ ụlọ ha, wesị ihe anyị ji bịa ịgwa ha na olileanya ka dị. Mana ugbu a anyị emego upgrade
from sọsọ inyere ndị ihe ụwa na-atụ n'ọnụ aka to itinyere ụmụ youth anyị aka site n'inweta ọrụ na ire ahịa maọbụ ime ihe ga-eme ka ha baa uru na obodo ha nọ n'ime ya. Anyị amara na ọtụtụ ụmụ youth anyị enweghị aka ọrụ as a result of the way things ji adị na obodo now. So anyị achọghị ka because ibido ụmụaka ndị dị idle, echiche ha na-aga na ihe ọjọọ dị iche iche. Once you're idle ma onweghị ihe ị na-arụ, you're always seeking for a way to do evil by way of izu oshi or ịṅụ ọgwụ ike and all that. So anyị achọghị such people na society ahụ, so that ha ga-abịa mekwuoro anyị adịghị in a more worse situation than nke anyị hụrụ nwaanyị. So I emeela upgrade to extending our house of fellowship to this set of youths. So n'obodo ọbụla anyị ga-achọ ndị na-enweghị aka ọrụ, ya bụgodị ma ọwụ ime ha empower through inye ha ego for business, or anyị nwee opportunity where they can work, anyị etinye ha aka chọta ọrụ so that they can be busy with themselves, and that way ha ga-agbanarị agwa ọjọọ dị iche iche n'ọsọ. So that is all here our plans moving forward, and site na ike Chineke anyị ga-eme ya achieve. Anyị agaghịkwa na-eme ihe achieve without sọsọ anyị nwa, because for you to grow we need the support. So anyị na-arịọ ndị business associates, religious bodies, government n'onwe ha tiri anyị aka na these plans, so that anyị ga-enwe ike, anyị niile ga-enwe ike wụrụ ndị ga-ezu ike, ndị na-aga na-anọ na nsogbu maka ụmụ ndị omekome na ihe ndị ọzọ. So anyị chọrọ ime ka everywhere dị, ka onye ọbụla dịtụ a bit happy. So ọcha plans anyị nwe for our youth. Ndewo Victor Wari ịnọ n'Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation Television. We are here to give our people all over the world update from Abia State. As a caregiver, international corporation went to Abia State to meet permanent state secretary, permanent secretary, local government, and Chieftaincy's affairs of Abia State. And Hanaha Takwaroka about them. And the government Abia State, like Rife and the Caregivers and Obinwannem collaboration is doing in our land, so that this will reduce them so much load, because foundation is part of government. That is why they call it non-profit organization or governmental organization. The only one you call it is the same. So every foundation in our land have access to government, but there is a foundation that created in our home that their mission is to just take what belongs to you to make themselves rich. That is why you see some people get richer, some people get poorer. But Caregiver International and Obinwannem Media Cultural and Traditional Station is here to let you understand exactly what makes you to become poor. You are calling yourself poor because there is no poor in the system of Igbos. A language in Asu today, but you don't know that language you are speaking is just a language that's going to destroy you in life. They call it coded language. A language when you're speaking, you don't even understand what you are speaking, but you are speaking because people educate you to speak. It is like when I come and tell you that if a trailer they come, try to block them. Nothing will happen. Just when he block them, tear, just shout, Obinwannem. Then you will see the trailer will match break. After telling you these stories, you go say make you go try and whereby now the person where
tell you, never go and do it for yourself practical. He just say it by their mouth. That thinking that's supposed to tell you that I never see this person to do this. Why is the person saying it? Where did the person learn it? Where did the person saw it? You need to reason about this before you begin to do. So whenever people are preaching you about something you don't know, don't believe it without seeing it. If you want to help yourself, it's not by force. So Caregiver International is here to make sure that every position in government is working accurate according to the culture and tradition of Igbo land, especially the constitution of local government or state government or any affairs of even National Youth Council. They must be working accurately according to the system of government. If you say you want to work as a government, you understand? So automatically, every government workers in Igbo land must be monitored and make sure that they are working according to the government standard. And because we have wise, we have traveled all over the world. The CEO of the Caregiver International Corporation in Igbo land is an American. He's also serving American as a military and as also as a monitor and as a investigators. So he knows how America can be what it is today. So to make our land to be like that, whereby say that we are talking about 5 states, those that believe and scattered all over the world, that they will come together to help themselves. We have land, we have water, we have sun, we have everything that can make our land to be great again. So why can't we join government of our land and make our land to be good without mentioning any name that are going to bring a confusion or a distraction in our land? That is why our leader, Mazen Nandikan, told all of you to shut down of everything concerning Biafra. Don't speak about Biafra again. I am a Biafran fighting for you. Anything that happened to me already happened to Biafra, but you have to be stood for truth. Any truth you see, say it that you say it. Anywhere you see corruption, make sure that you fight against that corruption, because I stand and I represent for you people in DSS as a justice for my people. He is there for you. So you don't need to be doing any other thing, to be coming on social media repeating what he have said or making government to feel that they don't know their job. What you have to do now is to go and acquire and make that thing he said practical, if what he said is a truth or lie. Many of you people don't even want to go and work. You blame government. Government, they have a way to help the youth. But the youth, where did they help now? Youth, where did they make you to feel like God is not there with you? So we are making you to know that everybody in the land is supposed to be benefiting from the government. And you have to be very, very, very careful for what you are going to be doing in Igbo land now, because everybody is tired of blackmailing and propaganda. So if you want to use propaganda to make money on social media, you must be arrested before you know it by yourself. Why? Because the youth in the land have woke up to say the truth according to how it was and how it is happening. Because our brother where they for Abia State now, they hear from what he's saying. Everything about our land is different, but when it come together, it become one. Go and check it in the record of our ancient people. Because no nwere ihe nwoke na-agwa nwoke, Nnamdi Kanu si no nweta time ọ ga-abụ ruo this thing nkịta baa na coded languages. Wee gwakwa ndị IPOB si na-enwe mgbe ọ ga-abụ ruo coded language ka a ga-eji wee merie ndị a. Mana a na-asụ coded language since a na-eme ihe gbasara kesi Nnamdi Kanu. Nwere ihe ndị be anyị youth anyị chọrọ ịghọta. Gọọmenti anyị na-achọ ka ha kọwara ha n'ụdị ihe a na ha ga-ahapụta n'iru na anyị nwa ga-eji nwaanyị na-eme ihe ọbụla anyị chọrọ ị na-eme. Ha nwaru ya na-asa aka ka ndị na-ere ana. Mana ndị youth anyị turn everything upside down. Ọ dịzie ka gọvanọ anyị ha nwere ebe ha na-eme dị njọ. Ịbata ịchọ ịrụkọ with gọọmenti, ọ inye ihe gọọmenti ego, gọọmenti nye ego, ọgwụkwa nke esiri ego. Ọ ga-adịzi ka ọ bụ dictatorship. But ọ bịazie nye unu ego so unu jeje eminye ndị otu na-eribe lion share. So those things bịa anyị na-ekwu okwu ka anyị mee ka ọ kwụsị na be, because we are here to make sure that our people home and the people in abroad are working together and helping themselves. When you are working, you have to take tasks the same way you pay for where you live. Take it back to your home. Because you people don't pay tax again. Almost Igbo people all over the world working are not paying the tax for their villages.
And you are blaming the government that why they are not working. You know the way you pay tax when you go to abroad? The self promises you promise your father, promises all your brothers and sisters before you travel. Have you fulfilled it? You are blaming people that is already hungry and making you to come back and continue where you stop. But you are, wherever you are, blocking and making them feel like they are not important. So my brother, Victor Wari, I greet you and I say, may God bless you more. I got fukwa mgbe ọzọ ọ ga-adịkwa next Sunday. So gị na ndị otu gị jisie n'ike na ọ dịghị ezi anyị ga na-akpakọrịtakwa na-ebatakwara ma chọkwa ma sụkwa unu mekwa improve na ihe gbasara media. Amara m na wee bụrụ na-eme meeting ndị media special ka ebe ahụ nụ adịrị m. Hello? Ị na ihe na-ekwu? Ị mụtụrụ onwe gị. Okay, yeah. Gwagaba n'iru. Onyenjo. I didn't hear you, sir. Asị m o nwere ebe unu na-eme meeting ndị media ebe unu na-akpa maka media na vidio unu na-ewetagasị ekwesịrị inwe professional video cameraman. They are going to be making exactly. Because now the coordination unu ji wee mefe ahụ ọ bụ na cameraman nọ there ọ ga-adị more professional, more outspoken. Okay, what happens is that we have our internal plans, which we can't speak to you on TV. We can't speak about it on TV, but hopefully before the year runs out, we'll be ahead of the game. You know, in terms of production, we want to be up to date. Like, want to give you 3D visuals. Yeah. Good sounds and all that. We are on it already. Like media job is about quality. Nobody does any. So we have those plans. Next time you will see our job, you will believe we are really doing something. I'm happy. Like I promised you, I'll be doing a tour within Abia just to bring our Eastern brothers closer to what's happening in Abia. Yes. The Abia state government has really done so much within 2 years. Mm-hmm. And this is what government should be doing to us. Embrace. You know, I will get Abuja and all those northern states. They know how they are putting much effort in infrastructure. Mm-hmm. See the kind of roads they have. Even they themselves, they can't even speak English, but even the kind of road they use. Most of them doesn't have cars. Then I wanting on a business hub, and with potholes and unnecessary, you know. Gallop. Our governors should sit up, and it's up for us to force them to do something. Exactly. When we start advertising things a governor is doing on TV, everybody is saying it. It will make other states in Igbo land to wake their governor up, especially the governor. Yeah. Because Enugu state government is, I think, currently they are the best currently in the East. Enugu state government, kudos to them. Abia state is second when it comes to development. So want other states to join, so that by the time I will repair and put our place in order, we won't have any plans of going to do business elsewhere. Business. That's how it should be. You understand? We can't be traveling to the north, to the south, just because their place is well. Where's the Aka? Where's the general government? Bondi government, have on the other government, but to one I will take it on media. Also, government. What I go, any boy, chopota, any government, journalists. EJ get now, Jenna, which has also I need for the Maniabo street near the all government. Go see our. Yeah, you don't need to stress yourself. Just do the right thing. And the whole world will clap for you. You cannot worry content. Face you know again thing. Now wanna go now wanna get now if we have the caregiver me more that now. Ndị be anyị o tego ntị bere mgbu na social media na-agba ndị be anyị na hapụ ndị a na-abịa na ndị a bịara ịchọ akpa ụmụ ha na ụmụ ha. Honestly, we don't need those kind of leaders anymore. Etoro m na be anyị, etoro m na village Amadi tocha nke ahụ. My conditions, you know our conditions. So big government, you can't do anything.
ntu na Nnobi tochezi na Nnobi wee bịazie na Ọnịcha zụọ ahịa zụcha ahịa na Ọnịcha wee jezie Lagos na Lagos ka m jezi wee fụzi ụmụnne anyị nọ na Lagos ka ha si ebi ego aka mana ndị nọ na vileji na-ata ezigbo afọ maka na ihe eji wee kpọpụcha ọtụtụ ndị mmadụ ga-egụ akwụkwọ because of now oge ga-eru in this time ọ bụrụ na ọ bụ akwụkwọ ka eji na kọntrol ego na-eme n'ụwa and na-abịakwazi kịta werezie akwụkwọ na kọntrol ego ha chefuzie na onye na-arụ ọrụ bụ onye na-enye ha tii ha na-aṅụ n'ụtụtụ wee jebe ọrụ so ha cheze na akwụkwọ ka ga-eji wee kpata ego onye mere na many of our people ga-egwu akwụkwọ nsogbu ha wee karịzie because na onwe ozi onye chetara na ịkọ ọrụ ugbo bụkwa akwụkwọ ka ọ bụ na egocha ya ego na ị ga-eme practical and onye ahụ bụ ihe na-ese okwu na ndị niile agụchara akwụkwọ kịta na asị ya kịta ji emebi ya ha gụrụ n'akwụkwọ igo ọrụ ha ebikasịba aka maka na emego m a lot of people employment na Obinwannem wee fụ na ha che niile gụrụ ihe a ha sị na ha gụrụ n'onwere nke ha ma emerie practical they can write and speak but they cannot do it exactly how they speak it or they spoke out of what speaking. You understand? So automatically that is the reason why we want to use now a foundation to make them integration to explain you how you can do what you know and do it better. Only have the job of the foundation. You understand me? That is what I was teaching our people in Obinwannem many years to tell them that now if you don't work with government, how can you criticize government? You cannot criticize government if you are not working with the government. Because those that is claiming that they're criticizing government, if you ask them what about government, they cannot even tell you. That's why many people just they cause themselves. Because Exactly. if you know story, you don't have time to talk any nonsense. That is why I'm then about National Youth Council, about Omenala Igbo, about ọgbakọ ụmụnna, ọgbakọ ụmụnne, ọgbakọ ụmụ ikorobịa, ọgbakọ ụmụ agbọghọbịa, ọgbakọ ụmụnna. Nkwucha ya otu a na ihe unu kwesịrị ije na-ajụ ese ka onye ọ na-abaicha na be ya na-apị ya ka 50 nọ na village. Ọ bụghị village, not structure. Not structure to bring you together. Mana unu nchara na-eji were sie wee gbaa ego na ego ahụ niile kpatara kịta funji eruchu na elu enwego ndị nwụrụ n'ime enwego ndị na-enwe problem mana nke ka nke bụ ichekwagodo obodo ka onye ọbụla mara onwe onye abịa caregiver na-eme na ime apụtaje na-agwa m maka amaji Nsụka mana ị nọ na Abia steeti onye nọ na-abịa gwa m maka Abia ka ndị nọ n'Enugu wee sizie na Abia wee na-amụrụ wee na-etinye n'Enugu ndị nọ na-abịa na-esi n'Enugu na-amụrụ na-etinye bikọs onye ọbụla nwetara echichi bigozie n'ala Igbo ahụ. Ndị bụ nwanne m nwoke ekene ngụ taịm anyị agwụgo ya gwazi ndị baya okwu ikpeazụ onwezie ọ bụrụ ọfọ ka ya akpa ego ọ bụkwa na ekpere ka ihe ekpere gị nye ha nghọta okwu nke nghọta. Okay, ndị be anyị ana m atụrụ unu niile nwee ndidi wee watcha this program. I chọrọ believe na unu aghọtala plans ndị Caregivers International nwe for ụmụ anyị na ndị nne na nna anyị ndị ụwa na-atụ n'ọnụ. Anyị agakwa na-emeli ihe ndị a without the support of the government. Ya mere anyị ji ejegasị na each local government area na-ahụ onye isi ndị local government. Anyị nwekwa plans ịga ahụ governors of the eastern states gwa ha our plans so that ka ọ bụrụ na ha nyere anyị aka to achieve these goals. So ma tupu oge ahụ eruo anyị ga-asị ka unu nọnyere caregivers, unu support caregivers na ekpere unu ike Chineke ihe ndị niile anyị nwe planned out for each and every one of us anyị ga-eme ya achieve n'aha Jizọs. Dịka anyị na-apụ na program kịta anyị chọrọ ikpere ndị mmụọ ozi ka o kpuchite anyị niile n'abalị a ka anyị hie ụra dịka ụmụazị ma kịta dịka ụmụazị dịka anyị ga-apụ gaa ihe ndị dịrị anyị n'ụtụtụ echi ka nchekwa Chineke duru anyị ka anyị niile karịrị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Aha m Victor Wari. Awụ m
LG coordinator, Caregivers International Corporation, Okwa East Chapter in Abia State. Ana m asị ka udo dịrị unu niile. Ndekwara gị. Thank you very much. Ndewo. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere. Onye unu nụrụ ọnụ ya bụ nwanne anyị nwoke Victor Gwari. Victor Gwari is one of media representative from Caregiver International Corporation. Ndị na-afụ maka nchekwa mmadụ na ndụ, a na-akpọ ya human investment. Ewetago asọ onye dị ndụ bụ onye nwere olileanya. Ewetago so and ihe eji enye ndụ aka bụ iri nri na ịtụkwasị obi n'ihe ọma, maka na ọ bụ na iri nri mana echiche gị anọghị n'ebe dị mma, ị ma na nri ahụ ga na-apụ n'ike. Mana ọ bụrụ na ị na-eri nri na-eche ọfụma, ị ma na even sometimes echiche ga-enyeju gị afọ sef ilidoro iri nri, maka na sometimes ihe anyị na-eri n'ọnụ sef bụ ihe na-egbu anyị n'ala Igbo. And ọnya mere we need to track all those people that is building fake drugs, fake life, fake drinks. Ihe a na-arụzi fake na be anyị karịzịrị ihe a na-eri eri, because ịma na ihe ọbụla arụ as a fake ọ bụ poison. Ị na-anụ poison, you were thinking that poison bụ mgbe a bịara were nsị nwatakịrị tinye gị na mmanya. No, poison bụ ka isi wee mixie something arụ ga-adịghị ha nabata. Iwere ihe nwere isi anaghị eri ịmakwa na adịghị eri bet na ọ na-adị ka ya na-eri were na-enye ndị mmadụ maka ego. Onye rizi otu a otutu akwụpụta ya na onu otu a ekwupụta otu a, ndị a na-emecha ụmụ ihe fake charity organization na-eburu ha pụta na social media na-ebe na-asị gị bịa nyere Igbo, bịa nyere anyị aka. Mana ndị dị otu ahụ nọ na be anyị ruru almost 100, mana were ofu ahụ wee gbarugoro fans, gbara support, mepe were kọntaktị ndị nọcha na ụzọ ndị ebe ndị ihe mere mmadụ na-ewute ha na ha mekọ otu a, nwanne ha were grup ahụ create kwa another group ha ga-eji wee nwezi ya na-akpọ ndị investors. Onya mere many of them na-elezi ana Igbo elu. Ihe a bụ ife mụnwa bịa n'obi nwanne ka m mara ka m ga-esi mee ka o ruo onye ọbụla aka. Ha bịa mezie ka enwekwa ya na-akpọ kabas bụ oge si n'aka wee na-eru aka, mana obi nwanne chọrọ ị na-eme ka ọ na-aga direct. You don't need any connection to get whatever you want to get in your land. Your own is your own. His own is his own. Her own is her own. Our own is our own. It must not go out, but we know they practice what you study in foreign land. We that no study, no go school, come they tell you how our father they do things. You come they brag and they argue us, whereby you did not grow with our father. How can you know how our father behave when you live in London, when you live in America, when you live in Canada, when you live in Germany? But our father living in our land and working with us, teaching us everything about him, showing us around, making us to know where is our own. But when he land, if you are telling you exactly what our father said, many of our people bata cause what they call violent. Anachọka na-anapụ ndị mmadụ ihe n'ike. Ego ị na-enye ndị mmadụ wee na-ege ana. Do you think that ego nwe value? Ego no get one single value. Everything ego ga-ego n'ụwa dị na be anyị. You don't need that money now. Ị nwere moto, example. Mụnwa nwee moto. Njezi na-asị gị ka m goro gị moto ka inye m nwunye gị. Onto si na moto bụ ife nidiri ndụ gị wee dị gị mma. Whereby na ihe ji nwaanyị ka ndụ gị dị mma. Iche ka efu na mụnwa chọrọ inye gị moto wee nara nwunye gị. Na nwunye gị ka gị mkpa karịa moto, and gị nwa mụkwuru moto. So you don't need any moto. If how Igbo reason, if how Igbo behave. So automatically gị nwa na onwe gị furu nwanne gị nwoke n'obodo oyibo na-alụ ọrụ na-enweta ego. Ego niile ahụ na-enweta bụ ego gị na ego ya. Na ihe ị ga na-eme bụ ichebiri ọkpatacha ego a ka ị mara ka etinyere ya aka ka edozie ya na ihe ọbụla ọ ga na-agwa gị mee wite ego a
gbaa mbọ mee ya maka na ihe gị na ya na-abụ ya dịzinaga ọsịsọ ka ị nwee ihe ị ga-eji wee na-agwa onye na-abụrọ nwanne gị ọ bụrụ nwanna gị ihe ị nwere na o nwere ihe a na-aba n'uru. Doesn't make sense because ihe ahụ na-akpọ show bụ ife na-egbunu today. You want to show. Who are you showing? Whereby that people around you have already seen. When if I can now today, after many years since it started from 1 year child, even a mini child. You think that in your motto, you can't no, you have life. You have life. You have behaved you deceive your life. Nature tell me papa in on a village. O nwere ebe ọ ga-aba na-eje papa ya sị anyị jebe na ụmụaka agbara ọhụrụ na-eji ụdị ya ana ihe ọ ga-eji wee kwụsị anyị bikos na ihe ọbụla ọgbọ na-eme soro mee ma nke dị mma ma nke dị njọ ka iwe na-adị current because it is your land. Maka na ihe ndị ụka chefuru ịkụzi gị bụ ihe Israel na-eme ndị Iran na mana iji ụka ndị Israel wee chọọ ka destroy ya father own maka na ụka bụ ụka na ya na-aka ka anyị na-ekwu okwu ya ikwukwara nke dị mma ịkakwara nke dị mma maka na ị na-agwa ndị mmadụ ihe ahụ ịma ha ga na-achọta gị ka ha mara ya ka isi mara ya. So ekene m unu ka nrapụ na chejigo na ma chọrọ inyekwa ndị nke ma nsogbu ka akụkwa nọnsensị aka a na-akụ ọhịa anyị na-agabiga n'obodo oyibo. Ndewo na ụmụnne m ekenekwa m Caregiver so nke onye echiri ya zere kenekwa ndị Obinwannem Foundation ụwa niile Obinwannem Media Team na-ekene unu na-ekenekwa ndị Hamburg Germany New Rangers Sports Club Hamburg ana m ekenekwa unu. African Day we are waiting next month a ga-enwe African Day na Hamburg aga m agba mbọ fụna mbukwara live cover kwa ya gwakwa unu ka o si wee dị mekwa some African leaders interview mekwa ya dị ka ndị ga performance footballers because a ga-eji football wee bring all the Africans together in Hamburg. So Nigeria enweghị ndị na-represent ya mana onwe nwanne anyị nwoke a na-akpọ Stone. He want to use what they call New Rangers to block Nigeria to participate that day. So we are going to participate as a Nigerians in the name of New Rangers. And our JC explained all about Africa. So because from that JC, you understand what the kind of the meeting they did in the Berlin, or whatever they called it. The one they did in Abori, Ghana. That flag, that dress is going to explain everything. They know. It is not by the name you shall know them, it's by their fruit. That is why many Oyiba Surunu when they go, but on amount of code Kenya. So we are going to play so. And I'm going to cover it as a media. So I'm gonna make an expect. And they can maybe they go to mall. You need to read na the number of Bob and Macana coach out 9 hours. Manne, but as ye, we have gonna go just but you gonna bed. Macan open and the buy now goon is joke if I name up but they go no Bodoibo. When I marry a caregiver, said you because they are care. If Rafa care, they care before they give. Yes, sir. But Obinwannem can't do we buru caregiver but eba. Kunu chani ne we kwado ndị buy through caregiver. Na ihe unu na-akwado kwa Obinwannem ka na-akwado na caregiver. So ọnọdụ ka onye mụrụ ụmụ na-atọ wee bụ ofu Nkechi wee baa nke ọzọ Nkiruka wee baa nke ọzọ Ụkamaka. Ihe niile ka bụ ofu ihe ka ọ bụ na maka na ihe unu chefuru bụ n'afa ka anyị ji wee gbuo iche n'ụwa niile. Na na-akpọ gị Warị nwanne anyị nwoke Warị abịazie a na-akpọzi m nwa Alexander Okechukwu
ugwu ebe ọ na o tere aka, because you have to recommend all of them. Because Alexander, it is what I promised the where I am today that we are going to be partner a na-akpọ United Nations. Butere anyị ụka. Anyị na-azazi afa ndị anyị ga-eji na-eje befa n'obodo oyibo gboo maka na ọ afọ ị na-aza ka ị ga na-eme ka ya, maka na amụ ha anaghị ozugbo ndị be anyị amarụ gị ihe bụ na ọ bụ eke nwa eke ka ị bụ, ọnwa orie nwa orie ka ị bụ, ọnwa afọ nwa nkwọ. So a na-enyegoro gị afọ ọbụla ga-enye gị, ọkwa ka nna gị si kọwaa gị ka ha ga-esi wee mara ka onye na-ebehave like you n'obodo ha. Like otu akịta e nyere m Alexanderovich, according to them, it is a defender. So na amarago ihe defender bụ, mazie na ma na-edefend kwa ndị Igbo ka ma na ha defend ndị Igbo. Ana m edefend ndị Igbo ka m bụrụzi eze ndị Igbo, ka m bụrụ ndị ọchịchị ndị Igbo, ka ana m edefend ndị Igbo ka ha mara ife na-achị ime ha in future. Because everything is not about money. Ndị ọcha kpọrọ ego ya mere ego ha ji wee dọrọ na bank were kaadị nye gị sị na apịrị ya ka isi like. And ịbịa na be na-achụ ego na-enweghị value to the kingdom of those that created money for the first time. Jee na be nna anyị, jụọ ese na be nna anyị, we don't eat money before. Ha pụtazi asị na ihe anyị ji mere ego mgbe mbụ bụ ego ayarị. Ego ayarị ahụ bụ na ka a ga-esi nweta ihe a na-enweta ya n'oke ọhịa, according to ma ọ bụ na ọ bụ oke ọfịa mana ọ na-afịa arụ nweta. So onye ọbụla nwetara ihe ị na-enweta ị na-eweta ọ nọrọ ka onye na-akpa akụ, ị na-enwe ị na-eweta ọ bụ na o zuzie onu gị, onye mere ndị warrior na-eyi ya ọfụma, ndị warrior ya bụ ego aghara ahụ a na-eyi ya. So onwe spirit nọ na datin na so onye ọbụla merie osuo ya onu, ịma na a ga-echikwu ya echichi, maka na ka esi afụ ihe a bụ akara aka, ọ bụrụ anya niile na-afụ ya, ọ bụghị anya niile na-afụ ya ego anyara ahụ. Onye mere ha ji wee chenjizie n'ụdị nke ha ga na-afụ anya, because na onye ọ bụ na asị gị na a ga na-afụ ego anya, kezi the value of money. Because ihe na-eme ego ji dị gị ka ị nwere ego today because ime nke ịdị na bank anya ọkwa ya bụ nke iti cash. Mana ọ bụrụ that na gị nwana onwe gị tinye ego na bank jide kaadị, ị maha na kaadị ahụ iji bụ echiche gị na bank ahụ, and ego ahụ iji cash abụrụzi cash, ihe ọ bụzi bụ nọmba. Anọ nọmba ka eji win n'obodo ndị gụrụ akwụkwọ. So automatically a ga-ewerukwa ego gị anya onye ọzọ, gị were kaadị na-akpagharị, and ha gara eme ihe na-adịrị gị difficult ka iwe na-eweta iwezi ewepụ a na-atụ gị ụjọ maka na ịchọghọ ka iwepụ ka ijekwa je weta ọzọ, maka na ka isi enwetagoro nke ahụ na-afịa gị ezigbo ahụ. Onye mere na ndị na-control the economics of this world bụ bank, and bank na-ene anya kịta na ahụ na-arụ ezigbo ọrụ n'ụwa niile, but na enwerokwana ihe a na-contribute na system na-abụghị ịnụ agha. Because ewepụ ịnụ agha, asọ onye ọbụla mebi ha ga-eji na-eri nri, hapụ egbe, hapụ mma, nna anyị achọghọ dịchacha na gbogbo. Maka na ihe mere ego ji dị value today maka egbe na mma na mgbọ. Nwere ihe ọzọ mere ego ji dị value, because na mụnwa ga-eji aka m kọọ nri, kọpụta nri, like papa anyị nkọọ ji na mụnwa ga-eji aka m jee na anabụ ụwa bịa enwe onweghị onye kere ana. Then mbịazie experience ahụ e nyere m wee kọzie ji. Then ihe eji akọ ji bụ apụtasị gị ọgụ, agwa gị ihe papa anyị ha ji eme odu ọgụ, ịfụ na enwere ụdị ihe nidiri ego fọ nyanwa n'ọdụ na be anyị, ọ dị ka ihe ji koodu bụ eji arụpụta ihe ndị a niile, iron, something like iron. Ifuge, so automatically ihe anyị ji akọ ọrụ akọpụta ihe anyị na-eri n'ọnụ bụ iron. Ifure, and anyị kọọ ya, a na-enwe days agalapịa bife wee were ya, ana onye kọrọ ya bụ onye ga-eri ya. So na mgbe gboo bụ onye na-akọ ọrụ, onye dị ike ọrụ na-akọ ọrụ bụ onye bụ milonia. Mgbe gboo onye na-akọta ọrụ, onye gaba ịbịa na be ọba ji juru eju, ọba ede juru eju, ndị a ka a na-akpọ milonia. Mgbe ahụ ume gị ka ị ga-eji wee gosi ndị mmadụ
ụdị ike ị na-akpa na mmụọ. Anọ ihe ị na-eme n'ụwa ka ị ga-eji mara ka ị ga-esi na-eme ihe na mmụọ. So many people anaghị akọnwu ọrụ, ada arụnwu ọrụ ugbo, ada egbu nwa akwụ. Ọ ndị a ka a chịrị chinye ndị fada, ya bụ ndị religion. Na ọ bụ na anyị kọcha anyị na-ewetara ha n'ụlọ ụka, ha ewere na-azụzụ ndị a ha na-akpọ ụmụ fada. Many of them mechara jee nụcha nwaanyị ebe ha si wee nweta maka ka na-enweta ha na nwaanyị ka na-enweta ha na nwoke. Ka ha dị na nwaanyị ka ha dị na nwoke. E nwere ụmụ nwaanyị dị lazy, nwee ụmụ nwoke dị lazy. Imagine ha ji amụ nwa. Onye ka ndị ọcha na-akpọ laziness. Because e nwere lazy, nwee laziness. So automatically, gị nwere nwoke na-agụkwana ya n'akwụkwọ, ị da aghọta ihe ha ji akpọ ya otu ahụ. Because ịbịa n'obodo Igbo enweghị laziness person. Enweghị laziness person. Everybody is working hard. Everybody is working. If you don't want to clean, then you have to sweep. If you don't want to sweep, then you have to carry. If you don't want to carry, then you have to dig. If you don't want to dig, then you have to talk. If you don't want to talk, then you have to see. If you don't want to see, then you have to eat. You must be doing something. These people, you must be doing something. And the same thing na ka nna m na gị na-abụ kụziri anyị, ya ka m ji mara ya mgbe m bịara obodo. Ya ka m na-pass through indigenous people of Biafra, but ha aghọtara ya. Na-pass kwenu through Obinwannem aghọtara ya. Ya ka m ji wefu caregiver ka ha na-achọkwa ka ha mee the same thing. Si ya ngwa, as far as unu ga-eji be anyị wee na-eje, ọ ga-abara unu. Mana unu were nke ndị bịara bịa wee jebe ya. Unu egbugbo onwe unu through their system because ọ hụma bịa code ya brain iji anụ ọgụ today. Onye mere nwokwu ime ka imeri nwu ha n'anya. Kwa ifugo na ifuzire agba egoro Iran video ha kirie. Ndị a bụ ndị nwe ụwa. Ekwupụrụ m okwu a last time na-asị ha na ihe njiwe hate Israel bụ na Israel bụ ihe kọsịrị ihe na-eme n'ụwa. Anọ ha bụ ihe ga-emekwa ka ihe na-eme n'ụwa kwụsị. One touch. Ekwuru m ya, Muslim, Christian, ha chasị Israel na wepụta. Ọ nọ ka nwanne na nwanne amụchara, onye nke a bụ dọkịta, onye nke a bụrụ redio presenter, onye nke a bụrụ lawyer, onye nke a bụrụ businessman. Onye ọbụla etiwara na-eje n'ebe ihe nke ọ bụ na-emekarị maka na dinta na-agba dinta na ndị na-agba dinta. Ọ bụrụ maka na ha je n'ọfịa wee gbata anụ ka ha ji wee gwagwa ndị mmadụ na ha ga na-eje ebe ahụ. N'abalị ha na-eje ebe ahụ. Ebe a bụ ọrụ abalị ka ọ bụ na ndị na-agba dinta bụ ọrụ abalị. Ị na-alahụ ụlọ ha nwa na nwe ha mụrụ anya na-achọgharị anụ na-aga n'abalị. Maka na ọ nwekwara anụ na-aga n'ife chijie ha nwa na-akpụ ka ndị mmadụ sa na-akpụ. Maka na ka ọ dị na mmadụ ka ọ dị na mmụọ, ka ọ dị na mmụọ ka ọ dị na anụmanụ. So ndị ọcha mara ife ndị anyị na-agwa gị, mana ndị be anyị amara dị ya, because our people think that now when you go to school that you already know what ndị ọcha knows. Ị ma na ebe esi wee rie gị mugo bụ na ha nwa ji aka ha wee dee ihe na-agụ agụ n'akwụkwọ. Ya ka m ji wee bịa na Germany wee fụ onye a na-akpọ nne ma na-akpọ Kayode. Kayode bụ onye Yoruba. Then a na-ajụzi gị kedu onye bụ Kayode, ọ na-asụkwa gị na ya bụ Yoruba. And the Yoruba knows na history of Germany. But na our own abatabe. Why? Because na ajụọ gị about our own akọba ifukwa na before Yoruba, before Germany na ị ga-akọrịrị nke ahụ. Nke ahụ bụ nke a ga-ebu ụzọ kọọ ka Israel wepụrụ n'akwụkwọ ụwa niile. Because our people bụ ndị nke a na-akpọkwa Israel today na-ekelemzi na ha nwa bụ Israel. Mana anyị nwana sị anyị na be Israel na be mmadụ bụ Israel. Because ha ncha niile jere ebe ahụ agwa ha na ị ga-ana ana. Onye mere onwe na onye ọbụla bịa ha na bụ onye Igbo bịara na ịna anyị ga-akwa natazi o. Because Israel ma ndị Igbo ma ha ka esi ama mmadụ. Onye mere ha ji wee bịa na Agleri ọ ụmụleri kwechiri onwe ha dị wee na-ama ife na-eme n'ala Igbo. Je na Abuja kwechirikwa ngwa ma Nnamdi Kanu nwere mgbe o kwuru that na Israel mechazi join ya ndị a ka ememi na anyị. Because na ya nwa trust Israel o ji mebenu Jew. Iti Nnamdi Kanu ọ bụrụ Anglican ka ọ bụ, Anglican is a British now. But gịnị mere Nnamdi Kanu ji wee pụọ na si na Anglican pụọ wee baa Jews? Maka na mgbe o jekwara n'ala Igbo, o jekwara n'ụlọ ụka Anglican church ọ na-eje before. O nwere ihe anyị fụcha na Jews anyị ji si na anyị like Jewish. Ha anaghị eme mkpọtụ, bet ọ bụ n'agha ada makwa ha aka ahụ. Ada ma ha aka. So bet na ha nwa nwe ha bụkwa ndị anyị na ha na-emekọ ihe, anyị na ha na-arụ ofu ụzọ. Then ha pụtazi ha ga-eme ka anyị na-adịkwa ka anyị dị relevant n'ụwa niile. Anaghị ekwute maka anyị because ihe odumosi ha na-ewere na be anyị ka eji edozi ebe ha na paakị ego ha na Amerịka. Fuge
many of our people amaghị ihe na-eme n'ụwa mana Nnamdi Kanu matara ya ọfụma ọ matara ya ọfụma because ọ na-ekwu okwu everybody must listen. Ma ị chọrọ ige ma ị chọrọ igechazi ya iwerezi jeros wee sị ọ na-ekwugheri obi gị mana ọ na-ekwugheri because na ihe iji wee ga-enwe ntị na ịmagoro ọ nọrọ ka mmadụ na-agwa mmadụ ihe ọ na-eme ị na-echezi ihe ị ga-eme onye ahụ magoro ihe na-eme onye nwama ihe ndị a niile ọ na-ekwu okwu na redio meela ka ị ga-ege everybody na-ege ifrodu mmadụ na-ege ya ntị igechazie ya ị ga-afụzi ndị na-abịazi aka akụkọ ka ndị na-enweghị akọ na uche yes ihe o kwuru bụ eziokwu beta onweghị but ya mere na our people today ị na-ekwu maka Nnamdi Kanu ha na-afụ ya ntụ o si emebi ka o si kwuo okwu mgbe iwe na-ewe beta o nwere meseji ọ pasịrị nke onwere onye na-eje na ya nwanne anyị nwoke a bịara kịta from Abia steeti ọ bịara kwa uchie mana uche o kwuru kịta na nwere ike ọ na-egbu ọtụtụ ndị mmadụ iwe okwu ya na-anasị ka ebe ọ na-egweziri gị iwe onye ọbụla ga-akọ ọrụ wee rie nri onye ọbụla ga-enwe ihe na-eme wee na-eri nri na mgbe gboo onye ọbụla bụ onye Igbo na-akọ ọrụ nwaanyị na-eje na-etinye maka na nwaanyị nwere aka dị nsọ itinye ọka itinye ụgụ ụmụ ihe ndị a niile ọ nwaanyị na-etinye mana isonye ji otu onye ọra na-eme nke ka chi esi wee kee ya maka na isonye ji mago n'ihe ọ bụ na ihe nwoke wetago irunye ọka runye ụgụ ihe niile abụ nrunye ihe nrunye bụ ihe nwaanyị ihe nsonye bụ ihe nwoke ihe a bụ langweji kwesịrị ịmacha mana ịmara ya ụfọdụ amara ya na-ekwu ya otu a kịta na aka nsị akọwa ya kịta na-uke na-asụ gịnị ka ọ na-akọ ya meta onye mara ya ga na-achị ọchị ebe ọ bụla nọ na-enene m na efukosi adị ana ihe na-akọwarụ na ejikwa m Nnamdi Kanu na-ekwu okwu mana jikwara onye ọbụla na-ekwu okwu mana dị ọm violent ị na-egegwedo m sị ya amadụ sef mgbe kọrektịrị misteki gị maka na ihe na-ebute oke nsogbu na baịbụl na-aba maka na agụ ada akarịkwa gị ibe ya o mana ọkwa onye dọgide mgbe ike gwuru onye ọbụla nwanne onye ọbụla nwụsịsị ya so daalụ na ụmụnne m ekenekwa m wee na-asị na ihe anyị na-ekwu okwu ka ọ dịrị ala Igbo na mụ nwere ihe ọzọ Chioma Hope anyị kenekwa gị anyị kene gị ebe ọbụla isi na-awọchi m n'ụwa niile ana m ekenekwa na-asị ka Chukwu okabịa ma nyere anyị niile aka ka o nyere anyị niile aka ka anyị ghọta onwe anyị maka na Chukwu akụkọ abịa ma na-ekwu okwu bụ Chukwu bụ nna anyị onye mere iwu mgbe ọ mụbara ọtụtụ ụmụ ma ndị na-aghọta ma ndị aghọta o mezi iwu nwa ya ọbụla ga-eso iwu ya na nwa ya ọbụla na-esoghị iwu ya na ihe ọbụla ọ fụrụ ya were onweghị onye ọ gwara ihe na-eme ya today ọ si ihe ọbụla efuru gị were so onye a mere many people na-eso ozu ya na-ata ezigbo afọ ana ọ sị na ọbụlọkwa akụnụba niile ị nwere ụwa bịa ga-eme gị ka ị dị happy o kwukwara n'akwụkwọ ya ofu njọ ị mere nwere ike inye gị afụfụ 10 years maka ofu njọ gị onye a mere na onwe ndị na-anọ na nwata wee kpaa ego ruo n'okenye ego ha nwụọ nwee ndị na-anọ na okenye wee kpaa nwata wee ego ha nwụọ ha ruo n'okenye ego abịaba so which is not na-abụ through your child so na onye a mere na ụfọdụ na-agba mbọ na ọ bụrụ na ọ gara ha nwa bụ okenye ka ọ gara ha nwa bụ ụmụ ya so onye a mere onye Igbo na-achọba ka ọ mụọ nwa maka na ọ bụrụ na ị nwee problem na mgbe ị mụrụ nwa ma na nwa gị too ọ correct ya problem ahụ onye aka na-akpọ recarnation mana our people anaghị ekuzi ya ka o kwesịrị izi dị abịa na-eme gị ọ na-adịghị ka asị na o nwere ihe ga-abịa bụrụ befe wee nweta ihe na-achọ ha na-atụrụ gị asị ha chọrọ iri gị ha chọrọ ime gị ka ị bịakwa echi ọ nọ ka onye na-ele afịa bụ nwere ike ọpụtọsị gị na nke a dị mma ha ncha na-arụ ofu ọrụ mana aga m achọ ka ị were nka nwaanyị o ji chọzi ka ị were nka ị ga-ajụkwa ya again sị nwaanyị ji chọzi ka m were nka ma ebe gị nwa gwa onye gwụkwa m na ha na-abụ dị mma mana gị nwa ga-achọ ka m were nka so nwaanyị nke a ji dị special ebe a ka ị afụbazi ihe na-akwu maka na-eme ndị be anyị ọ ihe iritere n'ọnụ sometimes ihe ga-eme gị bụ ihe iritere ana ọ bụrụ na okwukwe gị siri ike ị ga-anwụ onwe ike mana okwukwe gị si ike ibi na nwere ihe ọjọọ ga-abịa iri gbọọ ya agbọmọ nyụọ ya anyụọ
pụọ na heat. Because sometimes okwukwe ga-esighị ike, it will be affecting your generation. Onye ka Igbo anaghị akpọje ụmụ nwaanyị ebe a na-eti mmọnwụ, maka na agwa gị eji eti mmọnwụ, ịma na ọ bụrụ ụmụaka niile na-abụ okwu mmụọ. Mgbe Igbo nwere secret agago, anyị na-ekwu maka ndị ụka, anyị na-ekwu maka ajọ ife ha na-eme, na anyị na-ekwu okwu maka ha nwee kwụsị akwụsị. Maka onwe mgbe ọ ga-egbu ruo hukuo ha, and ohukuo ha oge huku a lot of people, ya bụ ndị nọ ha na okpuru. Mgbe TV Joshua nwụrụ, a lot of people, ndị nwụrụ soro ya nwụọ, onwe ndị astan nwee. Kee maka ndị nọ n'ụlọ ọgwụ ji enwe hope, kee maka ndị bucha S ma ndị bucha ọya dị iche iche ji enwe hope. Asị na ezinụlọ ya anyị ji nwee hope anwụọla, so ọ na-anwụkwu anwụ dịka esi wee kwuo na Jizọs Kraịst ada anwụ anwụ, asị na obilitezi n'ụra na o si n'akụkụ ụzọ wee waa. Onwe ha akụkọ ha akọgidere Izrel wee baa ndị ikwu maka Jizọs. Imejikwa na ahụ Jos na ọbanda Jizọs just like that. O sere ezigbo okwu na Izrel. The same thing ọ na-eme n'ala Igbo na o mere n'Izrel. Onye mere Izrel niile ji wee sị na onye ọbụla ga-ejezi na be eje efebe chi ya. Onye Abia ha na-asị na Israel na-egbukwa ọkụkọ ka esi egbu ọkụkọ, because every family kill cow, kill fowl, kill goat. The one you train is the one you're going to kill. You are not going to go and buy anything from the market to please your God. The one your God are going to accept is the one that you suffered and built. It is like a tax. When you are working, from your working resources, you are going to be paying tax. So now to according the gods, what you have is what you give your gods. You are not going to go and buy another people's word to give your gods. It will not work and it will backfire. And that one will show you shege. Onye mere na-agwa ndị niile na-agwọ ọgwụ, ndị niile na-eme ihe na-abaghị. Gịnị mere na ha dị create ebe ha na-azụda anụmanụ? Onye bịazi ime isi ya si na nke m goro ka ma na mụ na ọma spirit m na-aga na-aja amụkọ. Because ụfọdụ uche na spirit anaghị arụ ọrụ, spirit na-arụ ọrụ bete ọ naghị eme mkpọtụ. Onye mere ọ ga-abịa na ọkwa ihe etutu ọ na-atụ ụjọ, bete ọ bụrụ na ị nọrọ ebe mkpọtụ na-enwekwa anwụrị si na ihe na-eme. Mana na oghere ebe jụrụ oyi, onye mere ihe dịka sel, ịnọrọ ebe jụrụ oyi isi eju oyi. Onye mere ndị be anyị na-eme mkpọtụ bụ na gọọmenti ekwulitebe, mana gọọmenti na-enye report that na many of our people na-eme mkpọtụ today na-abịakwa n'ọfisi ya wee na-anara credit. Ebe esi gọvanọ enye gị bịa were ewe cause violent, na-agwakwa gọọmenti na ọbịa ma na cause violent. Onye mere na ndị nọ n'ala Igbo adịghị dị interested of what we are talking about Biafra, because ha na-efiri na anyị nwa nọ n'obodo oyibo just nọ na-achọ ijiri ha wee wọrọ ya ka anyị tinye ha na ihe ndị Britanity. Ọ nọ ka mmadụ ime recolonization, I think recolonization, ya bụ recognize iri slave anyị nwa. Ndị nọ n'obodo oyibo nwere ndị na-achọ ka ha jee gosi ndị be anyị ihe bụ education. Mana ndị be anyị na-agba na ọ bụ na ndị be anyị ahụ na-achị bịa were ọnọdụ as Biafra leaders or so leaders, na ndị a niile ha gụrụ akwụkwọ ma ha edozibeghị be nna ha ma be nna anyị n'afọ Igbo kemgbe. Ọ na-abụ na Biafra ka ihe edozinwe n'afọ Igbo. Maka na onye ọ na mara Igbo asa onye ọrụ mara Biafra asị ndị gụrụ akwụkwọ. Onye mere wọchị Ojukwu, life Ojukwu sef na nna ya laikrọkwa ya nọ n'ike ka ọ na-eme. Because akọrọ gị akụkọ Ojukwu mara o ji ese siga na ọ na-ekwu okwu na the whole world. Ịma na o nwere ihe ndị bụcha na-akpọ mafians na-akpọcha ọtụtụ ihe dị iche iche. Agwa gị ihe Ojukwu mere na London, enwere ike gị nwere think back again why ndị Britain ka ji eme anyị ife na-eme anyị today. But sometimes I don't like to jump into what I don't know, but ama m na mmụọ m na-agwa m okwu, ihe ọ na-agwa m bụ ife ndị mmadụ ga-abịa egecha eji rethink ya, man that na step ha na-use na ọ bụrụ ha na-eme n'ike. Onweghị onye na-acha anyị okwu na be anyị, ọkwa onwe anyị ka anyị na-achọ okwu, because ndị akịta ejiri ozikwa anyị aka ahụ. Ya mere na ndị ka anyị jikwa wee gwa ha sị na ọ bụrụ yiri nwa bịa merekwanụ, ma ya bụ na ndụ anyị na-adịgide ka o si dị na gboo. Maka na ihe na-ebute ụwa ọjọọ bụ na ị na-anwụ ọsịsọ. Maka ọ bụrụ na ị na-anọkwa ka chi gị si wee kee gị with knowledge, with ihe ma gị na-eto ogologo ndụ. Ihe na-egbukwa mmadụ ngwa ngwa bụ oke ọchịchọ. Jikwa cheki ihe, achọrọ m ka nwa m dị otu a, achọrọ m ka m nweta otu a. Ihe niile ahụ na-achị naghị ma echeki the consequences. Ihe ọ bụ ị na-echeki just sọsọ happiness, ihe ọ ga-enye gị, ihe ọ ga-enye gị, ihe ị ga-enwe,
ide check maka losses ndị be anyị na ha check losses productions ihe a na-eche so consumers ya ga-eme ka o wee dị ka asị na Igbo ezigbo mmadụ but ime obi gị makwa na ihe na-eme na format ka ọ dị n'echi ekele dịrị nke ọma nwanne m daalụ anyị na-ekenekwa Chioma Hope daalụ ngwanụ ka ọ dị n'echi na ụmụnne m ndewo